Abịachi ya takwana arụmazụ biko share banu my video abịachi ya takwana mazụ biko emebubon life before iwe ka njikọta ya iwe wena unu na nsa mmadụ okwu na mba alụ mmadụ mba iwe wena unu so so biko share my live video eziokwu apụta bụ ife obele obele ndị omenala ekinite egbo iwe wee gbuo ha kinitebe ekinite egbo one by one biko share the live video iwe wekwana unu na mbịaba mba today na mba today anachiyatakwana m azụ iwe wekwana unu na mba today ịma na anyị bụkwana woman being anyị nọkọtakwa ya pịasuo anyị akụsuo na anyị bụkwana mmadụ biko share the video eziokwu na-apụta ife na nwayọ ndị mmadụ a na-ekwu na aya eje aya ndị mmadụ a na-ekwu na aya eme nka ọpụta abụ obele ọ na-anọzi ọkụ n'obi eziokwu na-apụta ife atụbala anya onyinye thank you afọ nshia gị eziokwu na-apụta ife na obere ọ na-alịpụta so ndị Igbo be anyị ọ na-anọzi ha ọkụ n'obi ị na-eji mma ị na-eje ije n'ọgụ unu na-asị na nkwado akwado ka ndị uya nụso ọgụ ndị ọcha juu na pawa ndị ọcha juu na pawa jiri mmụọ dịbe nna unu wee na-alụ ọrụ mmụọ dịbe dị n'obodo unu one ka ikpokugbu mmụọ dị na vileji unu one ka ikpokugbu unu a na-asị na obi na-anụ unu ọkụ ndị ọcha welu unu na pawa welu unu na distin welu mmụọ dịbe nna anyị mmụọ dị n'ala Igbo were ya na-eme tins ka ha na-azọ ndị bụ ihe bụ ya bụ ndị ya kasị ndị a na-azọ unu anụ ọ bụ na eziokwu na-apụta obele ihe njiwesi na eziokwu na-apụta ndị a na-emezi na program onye a na-eme program onye a na-eme program thank God na ndị eze ndị nwa dibịa pụta bụ obele na-ekwu ndị ya anụ n'ọnụ ndị a ya anụzikwa ọhapụ ihe anyị pụtara ka anyị gbata ndị mmadụ nọ n'onu n'ọnwụ ihe anyị pụtara ka anyị gbata ndị nọ n'onu n'ọnwụ o nwere ndị nọ n'onu n'ọnwụ na-achọ solution today
Chi baby ekene. Konye di ya. So my dear, eziokwu na-apụta obere obere. The other man me live video. Mepo live video we pụọ. Ka o mepo live video pụọ na pụọ na ọzọ bata. Ọ na-anọ ndị Igbo be anyị ọkụ n'obi. Asị unu jee nụọ ọgụ ka eyi uye ji wee nụ. Nna nna anyị ha nụọ ọgụ. Iche na ha ji egbe. Iche na ha ji mma. Ọkwọ gọọsụ ha. Mmụọ dị be nna ha chekwaba ha. Mmụọ dị n'obodo ha chekwaba ha. Ọkwọ mmụọ ndị ụka na-akpọ unu a na-akpọ ọkụ. Unu a na-akpọ ọkụ na. Oseti ya na ala Igbo. Oseti ya na Naịjirịa. Ka ebe uye si nweta nwu wipọn. Unu ama nna nna unu. Unu ama ụdị ọha nụ. Ndị ọcha nwụcha na mmiri. Ndị bịa mee ya. Ha nwaji aka wee kwiti si na ọgụ adaana. Ọgụ akwụsịna. Unu amakwu. Unu pụta. Ka onye dị ya na-emekwa live video. Hello? Ọ dị mma na-eme live o. Kita unu na-asị ya nwanne gị ya eme obere mistake unu ebute ya na social media. O nwere ka a na-akpọ Igbo amaka wee nwee obi wee bute Nnamdi Kanu ebe ebe nne na nwunye ya bụ ọtọ wee postuo ya. Nna my dear, eche na ndị Igbo na-ezokwota bụ Igbo amaka bụ n'Igbo ya na-afụ ụmụnne ha help ụmụnne fa. Unu asị na unu na-eti ndị ọcha mere nka, ndị ọcha mere nka, ndị ọcha mere nka. My dear, ndị ọcha emere unu anything. Unu gbakọta azụ. Ihe ndị ọcha bụ chafụ ka ọ bụ. O nwere ihe uye eme umecha dị mmụọ ahụ enyebe ndị ọcha ike enyebe ha nsogbu kpaba ike ha ebunatala unu ya. Fada Tans kpa ike na Roma ebunata Fada Tans abụọ ya bunati ọkadịrị fresh. From Fada Tans eje na Holy Treat Ọnịcha ọkpakwa ike kpasi ike ebuna ya be nna ya na Greli. Ebuna ya be nna ya ejekwa ya be nna ya kwa ya otu esi akwọ ozu omenala kwa ya otu esi okwe Fada Tans onye ọbụla ma ama Arinze somebody. Unu adọnọ. My dear brother, my dear sister, emebubo live video. No na ndị mmadụ n'utezi iwe na-ewe ha na-asị Nigeria very soon na ọbụla very soon. Na ihe na-eme kịtazi bụ a na-egbuzi anyhow na-eme anything. Anọzi ụmụ ikorobịa ọkụ n'obi. No more this, no more this, no more this. Achụpụ unu ndị asa bụkwa na egbe. Ndị asa makwa na omena be ha. Ka ndị uya nụsa ọgụ na ya nụsanwu ndị ọcha ọgụ. Ndị ọcha juu na pawa. Ndị ọcha na-azọ pawa. Ndị ya aka ụwa niile. Na were unu na-akpali ego. Weluzie chọọchị debe unu. Joy imesịa kpọọ m na o nwere ihe nche ịgwa gị. Imesịa kpọọ m na o nwere ihe nche ịgwa gị. So my dear brother, my dear sister. The war na-abata na Nigeria obodo iku na si na the lady I will support, I will do this, I will do this. Gị na support. Gị na support. Una makwa na mmadụ na-eke ike kwado onwe ọfụma. Kwado onwe ọfụma. Mgbọ na-abata mgbọ na a na-apịa mmadụ mgbọ ọ ya aba. Ọ bụrụ na onye ojeje m odeshi. Ọ bụrụ na onye ojeje me ya chi ya nodori ya. Nodosiere ike kwudosiere ike jajajajajaja. Mgbada aga. Ayaje na-aba society na-aba ọkọtis na-egbusisi ụmụnna anyị na-eme ya. Thank God na ndị mmadụ apụta agbụ.
people apụta abụ na-ekwuzi eziokwu na-apụta na-ekwu ọgụda na Naịjirịa na agụwa n'obodo oyibo ọgụda na Naịjirịa nne na nna gị nọ na Naịjirịa ka eyi ya eme ha ụmụnne gị nọ na Naịjirịa ka eyi ya eme ha unu a na-asị na ndị ledi na unu kwado akwado mgbe gboo a na-ekwu mgbe gboo ọ bụkwa na oteka data ya ndị nụ ọgụ anụ ka ndị chekwaba ka esi wee chekwaba ndị mmadụ mmụọ chekwaba ndị mmadụ mmụọ mechi ndị ọcha mee ndị ọcha emeghe eme ị na-agba mbọ n'owe ọkwọ dendem ndị Igbo be anyị kwa ya ejeli ikidi secret ma ọgụ ihe a na-ekwu apụta na-ekwu onye nke apụta na-aba onye nke okwu ofu onye n'ime anyị apranụcha ya ofu onye n'ime be anyị ya eje na asalọk ya eje gwa ndị ọcha si na epawa anyị na ebe otu ihe si wee nweta ha unu abịa na-eme unu abịa na-ekwu ịmakwa na ndị Igbo be anyị bụ disgrace ihe ji wee kwuo ya na anyị bụ disgrace bụ anyị bụ betrayer anyị na-ebitray our brother na-ebitray our sister ndị ọcha ya esilu ihe onwere onye ya manụ ha eme the thing overnight beti onye Igbo be anyị gwadodo onye Igbo be anyị na ị na-eme ngwongwo ya nwa ya ejekwuru onye ọcha gwa jetuo gị imi na je ebe gị na mgbe o ji nweta gị unu a na-apụta na platform pụta na ya na-ekwu unu emezigbo bụ unu emezigbo mmụọ dị bụ unu ya echekwaba unu iche na ọ dị izi ndị ọcha nwekwa titis ha jisi titis ndị Igbo be anyị ha jisi ụmụ ihe ndị be anyị ha dịcha were ya na-emere ihe anyị na-akpọ Jizọs Naijiria na ọgụ na-ada obere ọgụ na-eme obere na-apụta obere thank God na ndị omenala na-apụtazi na-ekwu na ọ bụzi ofu onye apụta na community asị na ọmụọ dị ntụ abụ ihe na-akọsi problem na community eje gbalie ya eje gbalie mmụọ ọkụ mmụọ na-echekwaba obodo unu mmụọ na-akpa ike n'obodo unu eje gbalie ya ọkụ nwa ofu onye je sachata anya na ofu ebe ọ sị na mmụọ dịbụ na-enye nsogbu ije buti ya ịmakwa na mgbe gboo na onwe mmụọ na-echekwaba famili ndị ichie anụnwa a na-ekwu okwu ya ọ ha nwa bụ ihe na-echekwaba ngwuru ndị ichie a na-ekwu okwu ọ ha nwa na-echekwaba famili ọ nwe ihe ngecha kịta anụnwa ya kpata nji wee pụta bak the boy pụta na-aba na-apịasụ ka m pray ya ka m na-evidio ya ka unu na-afụ kezi ihe na-eme n'anya mmụọ na-echekwaba ngwuru ndị ichie ha nwa bụ ihe na-echekwaba ngwuru ndị ichie ebe nna gị na-echekwaba ngwuru ihe ike ya na-eme na the family ihe kwado ime onye sign na ọ na-akwado ime ihe kwado ime onye sign unu adọnụ na-emegheri buru ego na-achị pastọ mụ nwa ya na-agụzi kọmentị mana egezi ntị
Mana egezi ntị na kọmentị mma na focus na-eme ihe na-eme. A na-eme live anti mmesa mkpọ gị. My dear, Nigeria by dono ndị mmadụ ọgụ ọkwa na-ekwu na ọgụ na-abịa n'ọgụ na-abịa n'ọgụ na-abịa. Mkpamkpa ya akpa na be anyị. Mmụọ dị be anyị na-ewe iwe. A na-ekwu ya na-ekwusi ike. Ndị ichie be nna gị mụ ajụọ gị ka ihe bụ ndị ichie ịmalụ. O nwere mmụọ na-echekwaba ngwuru be mmadụ. O nwere mmụọ na-echekwaba ama obodo. Ama m ihe a na-akpụ ya ka ya na-akpụ ya community obodo. O nwere mmụọ na-echekwaba community obodo. Anyị eburu ya gbachacha ọkụ, buru ya damejicha. Kọs a na-abịara ụmụ anyị. Ndị ọcha eburu nke ha ndị ọcha eburuzie nke ha bụ na-emezi. Gekwanụ ntị ka ọ bụkwa sọ mụ abụ ihe na-ekwu ya. Ndị mmadụ apụta agbụ today. Apụta agbụ ebe niile na-ekwu na-aba. Nekwanụ this person na ya eze ugo. Chelo. Okay. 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 Onye ihe ọ na-amara chụrụ ọsọ mana agwọ bụ ihe anyị na-ekwesịrị ị na-egwu egwu ihe anyị na-ekwesịrị ị na ihe kwesịrị ịpụta ụtọ ọ na-agwa ya okwu. But other things have turned like a tiger to us because I am ihe anyị nwere. Those people ndị mmadụ the value have come and take it. Amami na anụkwu oyibo ka nsụ oyibo dị anyị na abụrụ m onye oyibo. No, na asụtụ ụka bụ ihe eji achụ ego, ụka bụ ihe eji achụ ego. Okay. All the power comes from water. Ike niile after ike Chukwu bi n'igwe ebe ọ bụla ọ tinyere ike n'ụwa bụ na mmiri. Okay. No power can challenge. Okay. The mmiri. Nobody can challenge in the mmiri. Brother, tell them. I know you negam tinania. A man may not need you. Oh, my book on one amolo and can. When I'm a go, Mamma goes here and I chim in our man. Well, okay. Everybody try to be happy. I have come. Ejila modo. Apolo nukwa lupo. Okay. Dogu be a madame, dogu be a madname. Okay. Dogu the heart. Apolo Yokawa. I can wear bossas go anywhere. I can wear short neck because he born out. Dibia can give Dibia. I can be like nonsense. Yes. But when we have no me maybe who is a Marie. Oh, Dibia Kaka. Umi Bonatana by no choice is what I hope on our Biafra or anything open no as well. Not one power, lap money. It's only work at a career, Amelia. Oh, Sigego. Many people have betrayed our people because of money, because of ego. Ego is a woman being maker, but power is from God. Okay. Ndocha bụ ihe bịa gụtakwa. Igbo land, o ji anwụ aga. Anwụ agbakasị aga ịma na ya isi kote ebu agbanyụsọ anya ịma na anwụ na-agba mmadụ. Many things in Igbo land, but we have forgot about our culture. Okay. And the man of this church I na forget am na agwa gị na butekwala all these things anyị na-afụ na-eme na bai. Alụ na mpụ. Duto na onye ọbụla mana imeta ha ana egwu. A na-etigbuo gị. Etigbuo gị n'abalị. Ihe teta ụla. Nobody. Onwezi onye na-aga near. Onwezi onye na-aga close. Mgbe ihe m chara egwu unu bụ onye ọbụla na-ege m ntị na-arịa nnekwu. Ụmụ Igbo zọwanụ power na-azọzi n'ego. Zọwanụ power na-azọzi n'ego. Money is nothing. Nothing. Money is a woman being maker. Ịkpacha ya nwa onye ọzọ ebido. Ihe money bụ ihe just ihe ụwa. Ego bụ ihe ụwa. Onye ọbụla ga-abụ dike. Ya bụ dike. Na-eji nwayọ alịpụta. I will make my people proud. Ị bụrụ onye nka na onye ọncha agwa onye amaghị nze. Go kpee ego na ụdị ọbụla iji wee kpaa ya. I don't bother care. But you say that your brother, your sister will never leave. I will take you like a fowl. I will grab you like a mosquito. I don't know if you understand what I mean. Ife Jamadi can be home and obodo.
Iveji amadi ka bihe me n'obodo. Ịzazi na ọzụo me na main load. Zọọ ka o me n'ụlọ. Ọ ya bụ eji ama odo. Mwa bụ oke nwa na amụrụ ọla na nka na-agwa gị eziokwu. My people are not one of you. But ka ịzọ ọnụ power ka ịlọpụ n'ego. Nna onye a bụkwa nnukwu Ndị ọbụla na-azọnye ụkwụ n'ihe na-adịrọ mma n'ala Igbo. Wepụkwe n'aka. Ọ dịkwa mma. N'ọkwa afụta atawa afụfịa bụ ihe anyị nọ. Things they change gwakwa Chukwu na iwe Chukwu ebidogo. Man no ihe mere eji emechie church. Iwe Chukwu ebidogo. Afọ ya asị na ndị ọcha mere. That our gods have turned to them. They have turned against them. Ha na-agbazi onwe ha mgba, but you people don't understand it. The white people, they are now ha na-agbazi onwe ha mgba. Amara ebe ha ebido. Odinala I want to turn back. Ọ chọrọ ịnata. Because those people who really abụrụ ha nwe ya. Ha bulu ebulu achọ return their back. We don't think well. That is why ihe niile ji agba anyị mgbe obodo. My people, I have to tell you the truth. Let everybody come out. Eyes on the power lapụ na ego. Onye ya ekwekwana. The white people are very wicked. True. The white people are very wicked. Onye Igbo na-ego ihe ndị ọcha na-ego ihe anyị. Ifunugo onye ọcha goro ihe ndị Igbo. Also bi oyi. Ha chọrọ itest ihe. Ma nke a na-amara ma ọ na-egwu mmadụ ma ọ na-egwu mmadụ. Ejili black person. But in the whole Africa, ebe power bụ n'ala Igbo. Oh, Igbo nwe power. Igbo with the highest power in the whole Africa. I tell you the truth. You will not understand it. But we don't know how to use it. Ya habala yos. Nagacha mo obodo ọzọ. An obodo ọzọ. You people don't understand me. Tin nagasi an obodo ọzọ ga nọrọ. Gen na gene ka na afuzi na Igbo na. Onwezi ihe na afu na Igbo. Things have gone. Ijana million dollars enough many things are coming out. 1 million de buy. Ihe alụsị buy na-echekwa buy. Oguna. Una alụgbọnụ the thing. Una alụgbọnụ ya. Ọ bụrụ na o si n'ọnụ m. Onye a bụ eze mmụọ ka ọ bụ. Eze mmụọ ka ọ bụ. A na-ekwu ya na-ekwusi ike. Ekwububo m ya. Ihe mee ndị ụka eji wee mechie chọọchị. Na my city ebe a m bi na, anyị emechi supermarket next week. Onwezi ihe dị emechibo n'ime town. Emechibo n'ime town. Ndị ọcha amarụbo nke bụ eziokwu beta ha chọzi ka destroy ya by. Destroy ya by. Welu ndị ụka destroy ya by. Welu ndị politicians destroy ya by. Ka dị mmụọ na trouble ha na-achọ solution. Ọ bụkwa ihe ahụ. Ha na-achọ solution. Ha na-achọ the solution. Otu anyị esi wee metu dị mmụọ ahụ na-akpa ike asị colonial virus. Onye ọtọchi ya aka chekie ọ bụ spirit. The thing bụ spirit. The thing bụ spirit. Mmadụ akpọ na mma a na-eme life. Ichi ịkpọ m ịkpọ m. Iya afọ ofu onye ọpụta. Ọ na-asị enidi mmadụ akpọ na mma ole ebe a na-eme life. Ma ịpụta ị na-ekwusi didibole na iyi ana na the thing start na iyi ana ị na-ana ịmakwa mmụọ na-eso ịma mmụọ dị be nna gị. Ị na-ana mmụọ dị be nna gị ama gị. Ịma mmụọ dị be nna gị amaghị kọsị ịgbakọta ya azụ. Chafu ka anyị bụ.
ụwa ade ya na Bible, time shall come. Asị no mmiri ka eji wee mebi the other time. Ejiri ọkụ mebie. Nke a bụzi bụ ihe anụwa. Ka ya na-akpịa COVID-19 bụ ihe eji wee chi imebi ụwa. Ọ bụ okwu ya. Ga-apụta n'ezi na emedisi na nke Amerika. Oge nkwute okwu ndị ụka Roma a na-eme m attack. Ha ncha ma eziokwu, but ha chọrọ ịgwa gị. Ha chọrọ ịgwa gị, achọrọ ka ị mara ihe ha ma. Ndị ọcha bịa na-ayọ anyị nri mgbe ahụ. Ịmakwa ka asị wee confuse nna anyị ha. Because nna anyị ha na like ndị mmadụ well. Ha bịa welu peace wee bịa as peace. Wee na-ajụta ha mmụọ anụ a ka ihe mmụọ a na-eli. Ka ihe mmụọ anụ a ka ihe ọ na-alụ. Ajụtasị amatasị everything. Wee weluzie ike wee bịazie. Wee bupụta mmụọ buruzie the thing. Wee na-achịyeba wee nata obodo ha. Wee weluzie wee na-alụ many things. Ịmakwara a na-eme akọ na uche. Alụchalụ gị agwa nye gị akọ na uche gị. Emelụ gị akọ na uche. O nwee mmụọ na-direct mmadụ ihe. Si gị na ihe ya eme na eke ihe si wee mee ya. Ihe mmadụ emebiro before gị wee na-eme ya. Mgbe gboo. Betikịta azikezi. Wise ka ihe ndị Igbo teta n'ụla. Uye ahụ na-ekwu na n'ọgụda na ọ ya anata na ọ ya eme nka na ya anụ ọgụ na ya eme ya. Ị na-anụ ọgụ gịnị? Power dị unu n'aka. Ihe ji esi na power dị unu n'aka. Mmụọ niile ahụ unu forget. Nna anyị ukwu unu forget. Unu wetara unu weta ya okpokoro ijiji ya. Unu eje chọọ ya, unu eje mee ihe o kwesịrị ime. O were ebube n'ike wee bata. Ba ya dịkwa mma. O kpochaba ndị ajọ mmadụ kpochasịa. Ndị bụ ezigbo mmadụ adọnọzịa. Emekwa ụwa back. Ụwa ba ya dịkwa mma, dịkwa oke. I forget say ụmụ ihe eji akpa ike na be anyị. Unu kwesịrị ịjụ nne mụrụ ọla ebee ka ọ nọ. Kee ka o si wee nwụ. Kee ka isi wee mee ya. Akụkọ akọrọ unu na Bible. Kee ka onye a si wee nwụ. Kee ka onye a si wee mee ya. Unu ejedo otutu ese. Oke unu amarụgwo na ihe ekwu na ya eme. Na-eke ya esi wee mee ya. Oke kekwa ka ya esi wee mee ya. Ka dịtị mpụta. Common na-ekwu okwu gbasalụ ndị Biafra. Na ihe Biafra ya ejipụta si etizina mkpu si emezina nka. Onye ọbụla gba ọsọ. Onye ọbụla disapia. Ndị ụka disapia. Ka ọsọ okinite oyi ekpokwa. Oyi ekpocha ekpo na aza. Oyi ebidodo onye na chọọchị. Ndị na-eme ajụ ihe ndị mecha ya nụa. O bulidodo ụzọ kpochaba ha. Ndị ajọ mmadụ o kpochaba ha. Wee mezie ụwa adịkwa mma bag. Unu a na-atụ ụjọ. Gị na-atụ unu ụjọ. Gị na-atụ unu ụjọ. Ọgụ seti a na Nigeria ka eku yesi nụta nwa ọgụ. Ke mmụọ ya echekwaba family gị. Ke mmụọ ya echekwaba unu. Iche na a na-anụ ọgụ ordinary hand. Iche na a na-anụ ọgụ ordinary hand. Ihe esido dị ike na spiritual. Si ike na physical. Wee pụta ịbịa n'ọgụ. Ihe eji ama odogwu bụ na anụcha ọgụ. Amara onye win unu. Bet be anyị ndị Igbo be anyị asị ka anụ bụ ọgụ kịta. Ka mmụọ ya echekwaba unu. Ka ihe ya edu unu. Ka ihe ya eme unu uyi eji wee succeed.
una apụta na platform, una apụta na Facebook, una na-aba na anụba ọgụ na iyi ana na iyi ebu egbe na iyi eme nka. Ị na-ebu egbe ịma chi gị, ịma mmụọ dị be nna gị, ịma ndị ichie be nna gị. Una amagasị ahụ bụ na agụgụ many things kwesị ime idozie ya. Abịadodo na-apịa mgbọ ya ada, mmụọ a na-aghọrọ mgbọ spiritual. Agwa gị oge anụ ọgụ na onwe many village, many place ọgụ elu họ. Anyị kwu na abatete na ọgụ elu họ na abatete. Ọ mara iko abatete ji echekwaba onye ọbụla. Mmụọ niile dị na community chekwaba onye ọbụla. Anụba ha ọgụ kịta anụ a ka mmụọ ya echekwaba gị, ka ihe ya echekwaba gị, pastọ ya echekwaba gị, ụkọchukwu ya echekwaba gị. Aka ụwa bụkwanụ mmadụ jiri eziokwu kpaa ya, chi ga-enye gị akụ. Iwere asị kpasịa ya, ihe enwekwa problem. Ihe anwụ ụmụazị gị kwanụ na-eso gị ka a esi ha ndụrụ ya. Ụwa bụ eziokwu ka eji aga n'ụwa. Ichi ịnọta aka, unu nwa n'obodo oyibo uyi ekwu eziokwu. Ọ bụrụ onye kwado ịnwụ ka o ji eje ụka. Ndị ọcha ama ihe bụ ụka. Ifubo nwa ikolobịa na Katọlik chọọchị abụrụ ndị agadi nwanyị na-ehu ehu. Ifubo nwa agbọghọbịa a na-amụ na amụ, na-eli unu eli, ndị elikwa ha eli. Elichi unu ti unu n'akpa, confuse unu. Nwanyị asịrị ndị eze dibịa ha kwụsị mmadụ abịazi na be ya gba afa, mmadụ na ha kwụsị ọrụ. Ọkwọsọ ndị ụka ka agwa ha mechie chọọchị. Ha makwa na chọọchị bụ 419, na chọọchị bụ ndị wayo ka ọ bụ ya bata eji wee si close onu chọọchị from US to those people ka ya na-akpa from up to down. Emechi ya, ndị ọcha ma ndị oji ma onye ọbụla emechi ya. Onwebe onye asịsị mechie kọlchọ ha. Onwebe onye asị ha mechie ije jụ ese ndụ. Onwebe onye dibịa asị ya na-ejena na mmiri je jụ ese, na-eje na mmiri je chụọ aja. Onwebe na ha na-alụ ọrụ, a na-alụsi ọrụ ha ike na-aga, na-emesi ihe ike na-aga. Anyị nwado nọ na-eme mumu. Nwaanyị asịrị ndị dibịa ha kwụsị. Nwaanyị asịrị ndị omenala ha kwụsị. Ọkwọsọ ndị ụka ka emechi ha bịazi online na-emezi live video. Chekwanụ ka m bịa ka m na-egosi unu. A na-emezi ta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  bobobobobobobobo chechekele a na-prọfesai ihe kwesịrị ịprọfesai. Ma ndị isi na distin ka anyị eme. Chekwanụ ka m bịa ka m gosi unu ihe. Rome, awa power dị na Rome. Ihe ndị Igbo ji wee bili dị na Rome. Na Rome ka ọ dị. Ka m bịa o, m na-estro ya. Ndị pastọ ju na online na-eme na-ehe ebe a na-emezi online business. Share the button. Ọkwa pastọ, ndị pastọ abịaza ju online
na-emezi preaching na egwukwa the 419 nega ha abịa na-egwucha 419 na-emezi chọọchị emechie ebe ha si eli na emechi ya ha amara ebe ha esi wee libekwa nri na nega ọkwọ ndị pastọ ju na Facebook chalụ ka ịchọ ka m tra ya ka m kpọọ ofu onye n'ime ha ka ịnụ ihe ya gwa m contact me onwe onye ya gbalụ gị afa gbalụ gị dịpa afa ihe dị mgbe gboo beti abụrụ ndị omenala na ya ka m na-egosi unu ajụ ti fon nọmba ha ti akaụntụ nọmba ha onye aga ogobazi ya nega ha ị na-aga pastọ ju online na-ekpe ekpere akpebe tala colonial violence ekpere akpebe onwere ihe ametanwu na Nigeria the worst criminal Nigeria the worst bad thing na happen Nigeria the worst ndị na-esu ibe ha ime Nigeria the worst geya ya agụba ndị Nigeria the worst things onwe ya agụba Nigeria na-esu nwanne imi ọfụ na nwanne ya nwoke na-progress n'obodo Igbo osuo imi ka ndị eke bịa buru ya ka o bido nwebe problem ka ọ nọlụ na position but ijesu imi nwanne gị o ndị ọcha na-eme ihe mee ya 10 years 100 years onwere onye ya amanụ ndị Igbo mebe ihe aya amali unu asị na love onwunu ọkwa Igbo amaka onye ndị na-eme news bute Nnamdi Kanu with nwunye ya na oyibura na ha bụ ọtọ wee dọnọ na hotel buti ya echi niile unu na-asị na Igbo o kwesịghị ịza Igbo amaka Igbo ajọka onye na fight our freedom our things obute nwanne ya nwoke with a wife ebuti ya ndị ụka ju online na-eme 419 onye eze dibịa pụtazịa asị awelu nke Chukwu nye Chukwu na Chukwu na-ewe iwe why na ha emela why na Nigeria adịlọ mma na why na ihe na-eme Nigeria the worst Feliz amara m asụ English Igbo ka m ji asụ abụ m onye Igbo unu fụ n'Ọnịcha ofu mkpụrụ nwa ka egbu unu fụ ihe menụ na mkpọ a na-egbusisi ndị mmadụ ọ dịka chicken na ha ndị pastọ ju a na-eme ihe online were akaụntụ nọmba ha postuo ka akpebe dide kpecha ihe niile akpe ka ihe akpeta iburu ego gị na-enye pastọ mbaka anụbekwa n'onu mbaka mgbe politiks emebe elekshọn na aka mbaka ya apụta wee bụkwa fake amụmụ ya ahụ na onye ya win na onye ya bụ ezigbo onye a anụbekwa n'onu mbaka anụbekwa n'onu mbaka zokpu onwe ya zokpusi onwe ike emechisi ebe niile ọ mbaka bụ ihe na-afụ batin na-ahapụ na politishan ka unu maa na ọ bụrụ ụka ka a na-eme n'ọgambri ka a na-apịa n'ụlọ ụka gambri Enugu steeti a na-egbusisi ndị mmadụ na-elepụgasị ndị mmadụ okwulu okwu ọdọnọ na-asọpọtụ ndị gọọmenti hospital ọ na-alụ ka onye ọ na-alụ ụlọ dị hospital
School ọ na-alụ ka ndị ọ na-alụ ụlọ ya. Ebute egbe si unu gbaba ndị ọcha unu aya gbọnwụ. From ụmụazị ka eji etrenu ha. Unu anụzi na anụmanụ ọkwa ihe n'ukwu last week ka eze dibịa bịakwa akwu na anụmanụ ndị anụmanụ anyị kwesịrị ịdị na-afụ na mmiri ha ncha niile gbasịsị ọsọ many things dịga na mmiri ada afụzia nọ na nke ndị ọcha na-afụgasị many things. Ndị ọcha ewelu ike anyị ji aba mba were ike anyị ji aba mba na-abasi mbụ ike na-azọ onye ya dị in top. China na ndị Amerịka na-azọ ndị ya dị in top. Ha na-ashout onwe ihe gbasara m a na-eme ndị ọcha na-azọ ndị pawa. Anyị nwa na-azụ ego na-azụ akụ na-ebulu ego na-ebunye ndị ọcha were ego na-eme ihe gụrụ anyị ebe niile. Onye agụụ gụbara ojeba pastọ nega ha ndị agụụ gụbara ejeba pastọ. The phone number iti na bụ phone number iyeji wee na-asọpọtụ asị gị how many years ka ịdị ịgwacha afọ o nwere ike gwa m that time ọ chatị aka dị ebe a osimụti dị amantụ ịchọ ngosi unu ya nnecha anya mụrụ ya mụsị ya nega ha pastọ eju na Facebook. Eti akaụntụ nọmba pastọ ekwesị iti akaụntụ nọmba ya na ndị pastọ ama ha ekwesị iti akaụntụ nọmba ha. Ha enwegasịrị ụlọ, ha enwegasịrị hospital, ha enwegasịrị private jet, ha enwegasịrị ego na akaụntụ ha. Nwaanyị na ha ejiri ya wee jee gobe ihe wee na-asọpọtụ. Ọ bụrụ na odumeje apụtara bịa mee ihe ome onwe ndị ọzọ ya apụta na many people apụta onwere ndị pụta anụ. Enidi m ikpo this person akpọ ka mma na ma ya akpọnwụ ya eze dibịa. Ka m kpọọ ya o sendịrị m meseji si hi. So my dear brother, my dear sister, unu aghọrịzina anyị. Hello, good evening sir. Brother, I like one live video image. Good evening. I like one live video image today. O masịkwa m. O Chioma. Afa m bụ Chioma. Hello. Ị na-anụ ihe na-ekwu? A sị na afa m bụ Chioma. Onye Abatete ka m bụ. So, onwe live video mfu today. Ime today. Obi juma aṅụrị. I like in the live video otu isi wee kwuo okwu. Nọ na ikwu tọpụzi. Iwe kọtụwa. Hello? So, asị ka m kene gị otu isi wee pụta wee kwukwa okwu na ka ndị be anyị anụ ha anụ ndị anyị anụzikwa hapụ. So ya kpata atribe nọmba gị ọga bụlọ. Onye ebekwa n'oke ịbụ
Boko onye Enugu steeti onye Kano. Bet biko iwe wekwana gị. Ị na-eme otu isi wee kwuo bụkwa ka isi eme dị omenala ị na-akwụba aka gị ọtọ ị na-adị straight. Omenala ị na-eme ọkwọ nke straight ka nke iya ka mmalụ iwe wenaghị. Biko ihe akọwatụkwuru ndị be anyị obere ihe na a na-eme life ihe akọwatụnwuru ndị be anyị obere ihe gbasara ihe omenala be anyị. Mmesie n'idi nọmba gị. No chere ka a na-anụ ka ntị gị louder speaker. Ngwa na-ekwuzi na nna anụ. Asị m na ịbịa na Anambra nweka Anambra si eme omenala n'Enugu nweka Enugu si eme mana anyị Nkano nwere tensi bụ omenala anyị dịchi abụ anyị ndị nna anyị ha na-emebu mana duto gị na eziokwu adịzie n'ọnụ everybody gba ọsọ and mana all those things anyị na-eme ihe omenala dịka arụsịbe nke mụnwa bụ nka na amaghị nze na-asụ anyị ten bụ ihe iru n'azụ. Understand? So some of the people who never get the answer equated because of they have committed a lot. Okay. Okay, so onye ọbụla na-agbazi ọsọ na the thing. So I guess root again na agbara the thing so imago some of Igbo land anyị na-afọkịta bụ mmụọ besha n'obodo niile na-eche obodo ọ bụrụ mmadụ. Okay. Ihe nkwu to do. Sometimes ọ na-abụrụ jụma bụ onye obodo ị na-efiri kwunu jee somewhere jee mee something mmụọ bụ na-ejego jee mee the thing ọdụrụ n'izu rọpụtazi ebe ahụ ihe ahụ agara unu very simple. Okay. Unu asị na ihe na-agazi unu gịnị na-ebute ihe a ruto gị unu na-enete ihe a na-enekwu n'anya then ha dịkwa hapụ ị na-agbara unu ọgụ. Okay. You understand? So now because of that even je okwu church ọ bụrụ na onwe ihe ọ bụrụ na onwe church gburu mpa mmụọ na ogburu mma m. You understand? But I'm not damage a lot of things because of people that will go to my church na-emezi anything. Na-agbazi ashawo. Ọ bụrụ this also ashawo anọ na church nwekwo ma night a na-akpụ ma na church. I don't know the meaning of that but I'm just looking at them. Onye mecha society something onye mecha je ba ọnụ ụka echi ụka because of no money. Ọ na-eweta ego eji arụ ụlọ ụka. Ọ na-enye fada ego. That is rubbish. Okay. So some people get an echi father, echi pastor because of them making money. Then white people have already come to our place, take our power. Okay. Then then only you go to get a career America. Okay. You understand? So when you want to once you have power anyị na-echeze echiche now ije kịta onye Igbo ya azụ kịta ka ọ bụ president of Nigeria ibu onye Igbo 50 million naira 100 million naira 200 million naira onye Igbo asị gị chewere onwe gị jeza ya ọ pass the power just to guard at least or nwanne ndị ọzọ but to feel none of that ega just go through the money go to imago na agbagharị coach but that is it. Many things by my sister but I don't know how to stand now but God will for us. Brother, ihe titu aka obele iwe wana gị na ngwa gị okwu. Efu message you sent it today. Ihe titu aka na ihe gbas culture ndị Enugu steeti. Onwe ndị Enugu na awoshim, but ha masịrị them culture. So ihe alụtụnye aka na the culture. Some things like onwe ihe ndị Enugu steeti na-achọ. Network chim.
Hello? My network ebidokwa n'ala. Hello? It's not like again. Like about my side, Anambra, anyị na-asọ eke asọ. Onwe ndị Enugu, amarọ m side unu ihe unu na-asọ. Like omenala unu, ka elu tụnyata aka obele na omenala unu. Ka ndị Enugu steeti na-awọchi gị, wee malụkwa ihe bụ tradition. Onwe ndị amalọ ihe abụọ. Ana m abịa ịma na omenala iche n'iche dịka ebe be anyị bịa amaghị nze ịghọtago onwe sometimes ụmụ nwaanyị be anyị na-adanye na ya ma onye pụtara isi ọnụ ọdụ ike ka oje nwee misunderstanding with di ya eti na-eme ya onye ahụ di ma na nwụọ dịkasị na ịnọgịta gị na di na-enwe nsogbu na ahụ ime something mekpuo ya blood na ahụ imepe ya blood imetụ gị aha aka with blood ahụ dada without wasting time. No, without wasting time. Church. So, but some people they feel the hair wanya and you do to get in church. You need to have a church. More target in Africa. I remember I was open a quarter your father on a quarter your mother. So, more years when more DJ Bahajene Yaka serve something. And that's how you ended your life. Okay, then Kano. Yes. Okay. How you ended everything. That's the only key that you won't see there and season any poison every day. But they must know about some culture. Yet the by before the just know they men had the wise general ship and even in the Ghana, they are not thinking of it. Okay. So that is the problem. We are facing a lot of things, but sometimes even if you don't know just wrong, one can somebody start to fetch a can hear a question. Everybody says of joking a question. Like it, brother. Biko, you were one again. Madina Batachu. Madina Batachu, yeah. In an ear way. Mmadụ anyị na-abatachi ụwa ọkwa ịma ihe buchi ụwa because Anambra ka na-asụ mmadụ ịmala onye nọ ya ụwa nke ka ndị Enugu steeti ndị bụ unu si eme ya ịma na ụmụ ihe akịta na ịmụ onye n'ọgwụ na na-agba ya n'agha ama m a na-agba ya n'agha omenala a na-emepụta some people nwee ndị akpọrọ okwe ịgba aba. Some people when they are or spiritual something, that the people they will to Kanate, Mebaba, Manate Gero, but I have. So if that's only Hana Balagavan was it no manga is the root of the problem. Okay. Igbo people. You understand? So many things in the Abraham, Yamakana, only name they are no money met you of man. That is why some people now able to get a second in the Omenala name. Itu mena normal time eche mego mena na trees ijen di bena di ya managego ye di bia mego mecha gi ho na mere gide no se ga ihe rokwo ro gi bekene oku ihe ukwu mbosi abia me mata na-ekwu mana kita na because of what has emeze now onye obuna ihe a na-emezi kita bụ ihe eji achụ ego aton everything upside down. Some of ihe niile dọba dị na Igbo nwee power gbachaziri ọsọ. So ihe na-arụzi ọrụ na Igbo kịta bụ ụmụ nkịrịka mmụọ eji egbu mmadụ. The main culture by ya dịzi. But ọ ya ka anyị na-ekwu kịta ka anyị kpọchie taa azụ because eke a kịta ị na-afụ kịta eke bụ mmụọ mmiri. Agị ị na-afụ kịta bụ agị bụ mmụọ mmiri. You understand? So ihe niile anyị na-afụ kịta n'ezie na ndị ọcha bịa woziere ihe a niile ji ebe ndị ọcha. Brother Charlie iwe wana yo oge alụrụ m ọlụ mmiri agụ iyi bụ ụzọ ka a na-akpọku detin ịma na iyi bụ ụzọ kụ mgbịrịgba ka a na-eme detin ka agụ iyi bụ ụzọ wee seni ụlọ ebe ahụ wee kpebe ihe niile ekpe kwuche ekwu niile ekwu ka a tụpụrụ ewu ka agụ iyi a bụrụzi pụba afọ agụ iyi bakpuo ozugbo afọ bazia.
Oh, yeah, we have not gonna get me is a spirit of water or more because you understand. So I know me and Melamidi Agi Pota. Money ha not the Okay. You understand? I open in a Maggie of man or deal. So my nature by me by military bonin and blacky or this faggy natero. You understand? Manon any na Yamazika is in the Yanine buffet. As a bulldozer. No channel to pussy like na cage. Now to the end. You understand? So many things have turned upside down. Money will be given because I tears in a cage. Ever have Robia. So the thing that was you not on upside down, not on everything upside down. Here now forget our name, Megalicata, Pochilino, Sunyovan, no indoor. Monday on the church, Mexico. And I put them on the Abrobia. Things want to change. Only actually make it a some people are. You understand? But I was in the one I remember what they knew. I cannot look on wage, and the Guam. Ndị ezigbo ama ya apụta ndị fake one ana. Brother, ịma na ịsabekwana m ihe ngwujo gị. Like ndị Anambra ndị side by ịnabata chi mmadụ. O nwere ka ha si eme ịnabata chi mmadụ. Ndị bunu, ndị side bunu. Ka ha si eme ka esi ama like ịmarụgbu onye ịgbagba afa mara onye n'ọgụ ụwa but kezi ka yesi wee nabata ya like ndị Bible obodo na ị na outside Nigeria ị na-anụ anyị anabata nwulu gị chi gị but ndị obodo unu a na-emenwu ya like that but o nwere one person gwa m sị na but you understand? O nwekwa ihe ọzọ nche eju gị why na ndị dibịa biko iwe wekwana go nwa na-eme ihe omenala ị na-anụ but o nwere ihe ndị be anyị na-eme ada adịzi mma why na ndị be anyị ha na-alụ mmadụ ego ka ọ lụọla ya olu mmiri asị gị iwetasị everything ọ sị na ọ nọbụ ya wee kpụọ mmiri wee kpọọ ma mee wọta eze nwanyị ka ụwa niile ọkpọọ dị ụdọnọbịa wee kọmandị ya o wee bịa o wee sị na o gburu ya na mechara ya o mechaa ya ọ sị gị na o mesigbolu gị everything na ndị mmiri akwụsịna dị mmiri emesịa mmiri eselitekwa onye ọzọ ejekwa na asị gị na ịbụ like otu isi bụrụ onye Enugu steeti ịbụ onye Enugu mụ abụrụ onye Anambra mbịaza n'Enugu alụọlụ m ọlụ mmiri n'Enugu beta hapụza mmiri dị na vileji be nna m mmiri ebe nsi na ya asị m na anọ be ha wee kpokwude mmiri abi eze nwaanyị hapụzia ebe ọ nọ jezie obodo ọzọ jee buru ditin ọ kwesị ekwesị ka ọ na ekwesịrị ọ dị kwesị ekwesị ihe merụ na ihe aha bụ na o nwee mmiri na-eje ozi na be mmadụ akwa ịghọtago o nwee mmiri na-eje ozi ọ ga-abụrụ ije na mmiri aha ya na ọ bụrụ na ọ bụ ị nọ na be gị mana ndị mmadụ na-emezi ahụ nda ejezie ha asị gị jekwute ha eri ikwunatara ha na yard ịma na ọ na-agwa gị na ihe niile tọzi upside down so emechazi ihe na sometimes dị tia na-ebu aka ihe aha ama nlezi ka iji wee plan agụle so ha asịzi gị jekwute ha dị mmiri ka ha nọ na be ha gbapụrụ ihe egbe but all blood tradition but ọ dị somehow kọsọ onye ọbụla nwee bosu ụmụ ihe bụ iwu wetara mmadụ n'obi ya nwere ihe bụ izi mmadụ ozi nga zie brother Chalo ọkwa ime ihe bụ ngene like obu ọkwa ịma mmiri nwe obu mmiri nwe obu like ịkwado ịlụ ọrụ mmiri
o nwee mmiri nwe ngene mmiri nwe obu o nwee onye na-elekọta dị obu ahụ anya ọ ka ndị be anyị si akpọ ndị be anyị ndị Anambra ndị Abatete na-akpụ obu mmiri so ịma na bifo ichi ịlụ olu mmiri ọ bụ na obu mmiri dị ihe ebu ụzọ je na obu wee gwa ha si ya na ị na-abịakwa ịlụ olu mmiri kwanye ha ibu nke ha ikwenye ha ibu nke ha iwee gbadabazia na mmiri wee jezie lụọ ọlụ a ọ bụrụzikwanụ na the person na onwe ngene si ya obu si ya kezi ka the person ikutezie mmiri wee je gbanye eze nwanyị onye ya alụlụ gị ọlụ na bịa kezikwa ka ndị obu ahụ esi wee bịa n'alụ dị aja iwe nwekwana go na ndụ obodo ajụjụ n'ọrịa m na-asị gị na ihe a kịta bụ new model ha mụtazi ụna mmụrụ ka ha si wee mụta ya. You understand? Because the highest onye ga-arụ ụgwọ ọrụ mmiri ọrụta gị ọfụma bụ ọ bụrụ na ị bụ onye Enugu onye achị ịrụ ụgwọ ọrụ ọbata bụ unu ya rụọ ọrụ gị ọrụ mana some people nọ fa wee control na mbarabe nna ya mana ụmụ nke ọ na-abụrụ ha mekwa ịkpụta mmadụ na bụrụ ọchị ime ihe ezigbo enwe ihe ọ na-abụrụ ọchị ime ọ sị gị na bụ na aha na ya azụrụ ya ọgwụ adị na mmiri ahụ ji wee bịa ụwa bụ mmiri dị otu a na ya eje na ihe mmiri ya kwesịrị imeri gị. You understand? So some of nke a na-eme kịta na-agba m anya mmiri adị m aghọtachi ha adị m aghọtachi nke onye na ọ na bịa ọ nọrọ ebe ahụ kọmand ya ama m na mmụọ mmiri bụ spirit ka ọ you understand but ọ bụ ihe ga-ebutere mmadụ ihe na obi ya you understand than izi mmadụ ozi ngazi ya some of them a na-asị mba some of them a na-arụcha ya ọ dị enwe isi you understand ole esumo mmụọ na-enwere isi ole esumo mmụọ that is why some people na-asị na omenala bụ ihe achụ ego you understand because of the way the pattern ha ya about the right pattern ọ bụrụ the right pattern ha na-emezi atọ ọfụ ka ọ bụrụ ka a sị na ha ma arụ ọrụ nke epụta ụta na ị nọrọ ekwute ego mmiri ma ọ bụ emere gị nke ya na ọ na-be gị kọmandị wa mere nke a chemeghe ịkwanyere onye ahụ ugwu nwaanyị na-afụkịta ka mmadụ niile nọ n'ụwa mmụọ mmiri ahụ na-afụkịta ka mmadụ niile nọ n'ụwa after God power ọzi ike ndị mmiri ka ya enwetazi o nwekwa ihe ọzọ the way ha si eme I don't understand it. Ọ na-emezi ịrụchazi ọrụ ịrụga ọgwụgwọ na ịrụcha ọrụ nwa na ọgwụgwọ na ha ga-ebere ego more than 50,000 more than 80,000 100 and something thousand. O nwee eze nwaanyị si m na 150 nwee sị na ma abịa m ịgbala anị na be nne ya obe di ya that is how they are doing it. 40,000 ka dị mma mmadụ asị 50,000 ọ ka mma bikosi ogokosia dị instrument ọ ya agba moto ịma na dị aja o kwesịrị ka ọ baa this public moto ọ kwesị bikosi mmụọ o nwee ndị bụ ajọ mmadụ nọ na the public moto ịchọ ịlụ ọrụ ị ya akwado baa special moto private moto wee buru ibu gị wee jebe ihe ọbụla sịrị na-alụ n'ihe a ha kwesịrị anabịa obodo onye hachi there are many things ọ na-abụrụ ha nụrụ outside wee rụcha the thing will never work. You understand? It will never work. Were esi bịa ya na mmiri you will beg them ka ha nara okikere afụrụ gị nwa dị ota butere gị n'ọkwa nwa gị ha biko ha bịa nara oke ha then you will talk to them. Ọ bụrụ ịnọgide n'obe gị bịa na-ekwu ọjọọ ijekwute ha na disem mmiri a ha nọ n'ime because onye ọbụla nwee ebe o si wee bịa nya eni mmiri ọbụla dị near to you asịghị na ịbụ nwa mmiri you must be there. Ọ bụrụ na asịghị na ịbụ nwa mmiri ọ bụrụ na mmiri dị na Anambra ka isi na-ewe aya ajụ esi ya agba afa malụ mmiri si na ya pụta but aya asịghị na ịbụ nwa mmiri then will do the work for you. Ị nọrọ obodo oyibo ha na ọbe ha narụghị ego wee mee ihe a chọrọ ime later the same thing will be disturbing you. Okay. That is the challenge I'm facing on the other states, and I don't know how to do it. But I want them to know. Now, time we here and make it agago.
because the power we get out from them. Okay. Ọ nwekwa ihe ọzọ iwe wana gị o. Why na ndị eze, because iwe wana na nna ajụ gị ya. Why na ndị eze dibịa na ibunye ha chi gị na duto na ndị be unu na-eje ụka na ịnọ outside Nigeria na ịnọrọ nso ibunye mmadụ chi gị si ya biko na-enyelu m ya nri ọ na-enyeziru gị nri ọ bụ na ide achọziri ya ego o destroy by the thing were ụbụrụ ọkwa ịmụ ihe bụ ụbụrụ iyom ọkụkọ o were iyom ọkụkọ na-apịa n'isi ọ na-apịa ọbara ọ na-achọ ofu ihe na-ehukasị ya ka dị mmụọ wee nwebe problem ịma na ka imebi ka apịaba ajụ na chi gị ya na-enwe problem ebe ị nọ na ya chi gị ya na-ewe iwe ya adị ọkụ n'ebe ị nọ. Why ndị mmadụ ji wee na-emeda akaụntịn ọ dị mma? Asị m gị na ihe a na-achụzi kịta bụ ego na-adị emeso omenala. Ama m na-ata ihe a na-achụ na bụ ego adị emeso omenala. Mana ọ bụkwa mmadụ niile, some of them, some people nwekọrọ obi ebele ụkwụ ha nche ahụ. Mana enwe ike onye ahụ nwee ike ọma mmụta isi wee kwuo, mana inwe ike ite atinye na ọfụrụ ego ị na-enye ya na ya na onwe keep silent ọ manyezi ndị mgbe o ji wee kweta inye. You understand? So some of people na-enwe ebe to onye na-eme nwere ajọ obi. Brother, o nwere ike menụ mmadụ nabatasị chi ya ị na-anị ya na-agwa gị so ọ na the person eze mmụọ dibịa ka ọ bụ so emesizia the person yaba alapịa ya stroke but o nwetara ya ọjọọ so nweta ya obele o wee mezibe onwe ya mezisi onwe ya ị na-enye buditin nri imesịa kwụsị inye ya nri duto na ya nwa alụ adịrị ya nwa ya eje nwe ebe ahụ mmụọ ya dị so ọ dịzịa mma n'ime na ọ dị mma ijezia ka ijenye dị mmụọ nri asịzịa gị na dị mmụọ ị na-anị ya na-agwa gị asị gị na aya awụzi chi gị alụ na aya awụ ya alụ akpụta anọdụ eze nwaanyị awụbi alụ wụcha ya alụ wee bido wee nyebe wee asị na iwu ya dị ọkụ ebido wee nyebe ya ka ihe kpata eji wee wụọ chi ya alụ ọ bụrụ mmebi ka o mebi ya. Mana onwe ihe ngwa ga-ebe asị gị na some people na-arụzi onwe ndị enyere akara aka ịgba aba ha tinyekwuzi ọrụ na because of na-agwọrọ ha na ihe ha ga-eji wee mana onye na-agba aba na-agwa gị na-ekwere ka ihe ị ga-eji wee datị ihe tagodo akantị ma ihe eji wee mee ọrụ steeti. Mana some people na-ewezi ọnda na-agwago ha ihe ha ga-eji ihe agwụpụtara ha mmụọ gwa ha nọ ihe ha ga-eji wee rụọ ihe ha na-atọ ọnụzi ọnda ebe ha na-agba afa ka ha rụọkwozie ma ọrụ ahụ ma ebe ha na-arụ dị ọrụ ka ha jikwa ike gbawa ma afa. You understand? Ị na-anya na-ekwu? So that is the challenge a na-enwe kịta. Some people ada amachadị the implication of ihe ha na-eme. So some people na-eme atọ ọfụ ka ọ bụrụ nnọọ dị mmụọ awụ alụ ka mụghachi ịma dị minim ọ bụrụ mmebi ka emebi ya ihe a nọzi bụ na na onwe eze nwanyị na onwe nwanyị bi n'inye mmụọ ya nri o wee buru period wee bee ebe ahụ so o wee tọchịa ya ka o wee mebie the thing ọ bụrụ asị ka ọ bụ oke na-agwakwazi onye the person ibunye ya the thing ị na-agwakwazi onye na ịchọkwazi ịbịa buru eburu ọjụ na ịchọzi ka iburu ya ka ịkụwa ya akụọla ikike ịjụrụ ya jụnaza be nna ike ịkụwa ya asị osisi ọ sị gị the person bụ ya jụ na onye ebunyezi gị ya ka ị esi wee mezi onwe ihe ọ bụ n'obi ọkwụ ya na mmazi ihe ọ bụ n'obi. ụwa kịta mmazi ihe ọ bụ n'obi because things have changed. Things have turned upside down. If I'm talking to you, it's like you don't understand. They have changed everything upside down. That is why more by J was even now.
nke ị na-alụkwanụ ọrụ ị na-alụ ọrụ ọrụ ịgba afa ka ị na-alụ ka ọrụ dibịa ka ọrụ m na-arụ bụ ọrụ ihe m fụrụ ka m na-ekwu n'ọnụ. oke ilu abịa I have the n'ọrụ power to do everything. oke ilu abịa Achọrọ m ịrụ now, but I have the power to do it. oke ilu But I abịa went somewhere mgbe m batazi. oke eche na ịlụ abụọ ọrụ nke So ahụ aga m somewhere because of my people. So I will come back soon. oke ilu bet ị na-arụ ọrụ before n'ọdụtọ na ime travel Ana m eti m egwu. I'm not into that, but he have my destiny. But because of travel and all those things, but no the stop wagom so na many travel ka nkwadole ya Natalia. okay That is it. Okay, so thank you na njụ gị ajụjụ ịsa m obi rugani welekwa eziokwu ichi ibido dị ọrụ iwere eziokwu na-aga ijikwa na asị wee na-aga ka ndị pastọ na-confuse ndị memba ya ịma na ndị pastọ na-confuse memba ọya bụ normal thing, but onye mechaa ọfụwa ihe o mere onwe ya na you understand? Onye mechaa ọfụwa ihe o mere onwe ya, somebody will go na nke dibịa ebunye gị ike. Dibịa ebunye gị ike, ebunye chizie gị ike iji ebu amụma, then ịpụtazie ị na-akọtọzi ndị mmiri anyị gị dị power. Why na ndị omenani akwesịrị why na ha stopụrụ those things ime ndị pastọ because all ndị omenani na-agbanye ndị pastọ loot ha na-agbanye ha mkpọrọgwụgwụ that's why ha ji emebisi things. Why na ndị omenani be anyị onye ụka bịa si na ọ bụ pastọ na ọ chọrọ ike o vidio ya post ya na Facebook ọ chụọ ya si na ọ dị eme that kind thing. Why na ndị omenani be anyị adị eme ya biko iwe wena anyị ihe mere ọ bụ na anya m na-agwa gị na ego na control many things and the people na-emezi ihe atọ. You understand? All these things bụ ike shi na mmiri. So but somebody na-enweli ya dito na asị gị na ihe ụka na-eme because ọ nwere some people ọ na-enwezi ya na-eme so ha ejezi ebute dị ike ebe etu aka ozugbo onye ọbụla enwere onwe ya ebutezie dị ike dị na ha were eje maybe one kind church or something like that ebido mere miracle mana ha maka onwe ha ahụ bata enwere ike hafụ dibịa ha karịrị na pawa na dibịa nke a kịta na ebe a ha je na ike nke ebinye ha karịrị nke dibịa nke a na-achọzi ịgwazi ya ma ọ bụ imezi guy. You understand? N'ihe onye a na-eme na onye a na-eme ọ na-eme nonsense mana ọkwa dị same ike ahụ ebe ahụ isikwa eje ka o si eje but the challenges a na-enwe ebe a ka na-emere understand. Ịma na abụrụ ihe ndị Igbo mewere ọ dịzie ha ka ọ kara njọ ama ma ndị Yoruba na paradis ya ha na-ekwukwa okwu otu aha na Yoruba ọzọ so n'ala Igbo ka onye ọbụla na-atụ ibie challenge ya n'ọsọ n'ala Igbo ndị pastọ Yoruba da challenge kwa ndị omenala so n'ala Igbo. That is how I understand it. Ịma na ihe ndị Igbo na-adịba atọfụ ka ọ dị ka ọ na-efe gị efe ma ọ dị ka a na-eme gị. You understand? That is Igbo for you. But then power, ma power pastor onye si na echọrọ ime pastor ma dibịa ọ bụrụ na akara aka gị bụ akara ịlụ ọrụ ihe gbasara ọdịnala gị mee ya n'ụdị ụka onwekwa ihe ọgwụ ya eme gị. Okay. Because ihe abụ the follow come ihe abụ power chi gị nye gị. Okay. You understand? Mana ọ bụzi na ị chọrọ ịtọ na-eto oyibo. Okay. Mana sọ ndị ọ na-achị arụ ọ na-emechi apịaba arụ bụ ndị ọ na-abụrụ ikekwa na mpa gị na-emegbu dibịa o mechazi edite na-ama gị then ị chọzi isi ihe eme ya n'ụdị ụka. You understand? Isikwazi ejezi emezi ya n'ụdị ụka jezi eburu arụsị mpa ga agba ya ọkụ inwegokwa ishu. Ọzọ bụ o nyere Mbaka ba ya ezigbo nsogbu. Onye bụ Mbaka biko Mbaka abụ pastọ abeg Mbaka bụ 419 ndị politician. Mbaka bụ fada. Abeg. Mbaka bụ no. Mbaka ị na-afụ kịta mpịa bụ dibịa. Na mpịa bụ dibịa beti. Ka ọrụ gị gbasara Mbaka. Mbaka kọndem Mbaka kịta eji wee na-atụ Mbaka.
anọ m abịa ihe mere eji atụ Mbaka egwu kịta bụ na Mbaka ji eburu arụsị papa ya gbaa ya ọkụ dị 10 ton against Mbaka. Okay. That is Mbaka anyị na-afụ kịta. Mana ọ bụ maka the call, onwe the call. I know, but all just maybe the root of his power, or maybe the root of his power. You understand? I am meditating you do not attack it. But if I'm money no nebu bundi politician kone bulama. For the first time, Iman and Baka Brudiana Nebra Martin came at 2004, 2005, 26, 27. Obia Buruqualo Sibena. Oh, Bulalo Sibena. The thing not beacon a buy. Ne busisi oke, ne busisi ogene. Ogo Bulalo Sibun. Mano no say Burian. Obo kwa munga makwa unam epemu. I can pempe that time. Oh, yeah, and Melon has acquired a break or I will say I chua. No, Mpana buy you. Mpana buy can I marry? How an egg boka? I bob on edgela, some more none happy. No, we are not big. I will able to be or sequano, not the take cannot be. Mbaka Biabo Bulu detain. Father Dibia Biabo. Father Okunele Labiana, Gandhi Begasin, many prophets, and Akukwa was 700,000. Yes, on one on your way piece, Umazi, only a worker and a womazi. Or land on your puna use. Umwoke koke mentally affected. I am maybe you what the arrow say again. Gayo if you call you again. Eh, what of food do I come? Iman on one day mood do I come milli. Ewele. So, Iman or the loma. You go on my years or the loma. Because Chigi, Brewele wepotoa. Ibwe obu nnekwu ego wepụta obu menitis wepụta anyị nwa na-achọzi ihe nke anyị n'ike wee jezie je na-eme wele ego a na-abịazi ego a na-abịa ihe dịzi n'ụwa kịta ebe ọbụla anọzi kịta a na-enwezi challenge a na-emezi ihe ka ihe si wee kwesị ịdị a na-enwezi challenge ma n'ime abịa everywhere. And the pastor and the father, you have never challenge. Governor, I'm my came of you and the carry. You understand? That is why you know that you are Ganya can hear over Anagayakita. And some of them, some of them are new when I need a church. I know when you go men and the Kaju, Evukalika, Haju, all those things. The most ever year a woman when I not through why I said that is everyone a woman know those tests and never get that. I not through why I said. Yes, to the money is we. Yeah, you may check with you. I can yak at every yard. Yeah, but the highest to the money gives. I yeah, met for my guess of. Hello? Abulum women and the women and some secret, some society and make it out. It was a lady. Abulum women and the women and some here on a book itself. I've been one or two society up with the work in Akadanaga like a modestess or mamma because here they chan a bulu and even there. I was seeing those of my eyes and wine in the million not an obuda. I'm a society in them. So no do to get nada service those things I wear. Mr. Hatch will walk with Diaz. Then when you there's a man you open a solonia, he my or Gawana. Okay, with a wow. But you are not giving them the equity in ya. You didn't know to die, you have far tagodi. At least you only have Hana Blanacata, as no attack, I am more Lilian, Linka, he can have a guy hammer.
sikwa ha na-ekwe ka ọzọ si eme ha bidokwa mewekwala anyị ha na-agba ọgwụ ya ọrụ onye nriju afọ jewe ọgwụ kemgbe ndị Enugu steeti ji bata ya na-emezi ya na mgbe ndị Enugu steeti ji alọ mmụọ excuse me mgbe ndị side bunu ji alọ mmụọ like agwụ ịlụ ọrụ agwụ ịlọ mmụọ agwụ enwere ọrụ frend ịma na ịbịakwa n'Enugu ahụ anya m na-agwa gị na onye ọbụla nwechakwa ka o si arụ so taa anyị nọ kịta na be anyị amaghị ozi ọ nwe ka esi arụ agwụ na be anyị enwe ike ọ bụrụ na ị nọrọ no ọ bụrụ ya emume agwụ ịghọtara ihe na-agwa emume agwụ oge amụma alụsị emume agwụ yes ịma na emume alụsị like ndị be anyị bụ Ọgọst ka ndị nke ha si eme ndị be anyị bụ Ọgọst okay every August ka ha si eme ya Ọgọst o depend like last year bụ 28 ka a mee ya sometimes ọ na-adana na 31st so ndị bụ unu kekwanụ taa na-eji eme nke be anyị anaghị eme nke saịdị nke mụ anaghị eme otu ahụ ada eme ememe agwụ anaghị eme ya mana nke unu dịka ọnwa si na-enye no every year as far as na ji ọfụ apụtabụ na this thing apụtabụ ihe eme emume agwụ before anything wee hụbazie ji one time si na-enye na one time si na-enye ama m every year so nke be ya dụrụ na oke nke bụ na adụrụ nke be anyị nwe ka ha si mba nke be anyị nwe ka ha si agwụ ya so o nwe ka ha si agwụ ya mana ndị na-aga ya ma ka ha si agwụ dị taa unu kọba ji kọcha ji unu elibe ji like that ha nwe ka ha si eme dị emume ha nwe ka ha si eme dị emume mana duto gịnị na onwezi ndị nọzi kịta a na-azi dialect some people nọ kịta so we don't know how to do some of the things ha na-eme before no na Bible so nke anyị matazi na ka ba anyị nwa olube that time o nwere ike 28 last year agwa gị no 28 ka eji eme ya emume agwụ so emume agwụ ahụ ihe ego ọkụkọ ọcha ị na-agwa ya ihe ego ọkụkọ ihe ego mmanya iwe ka ụta onwe ya na-akpọ ịka ụta iwe kpọọ mmemme si ndị mmadụ ya bịakwa na ị na-eme ihe na ị na-eme emume agwụ na ị na-eme something na ị na-awa ji so wee bịa ebe ahụ a lụrụ gị agwụ ka a ya egbu ọkụkọ ahụ egbucha ya wee sizie ji sie dị ọkụkọ wee bute ma mmanya ọcha ma ọjị a ya agụcha ma ọjị n'obu eje n'obu ga ọjị agụcha ọjị emecha ihe a na-eme so ndị mmadụ bịa ahụba ji ụmụ nwaanyị abịazịa jee n'okwu ọkụ wee hụba ji ahụ emesịa ihe ahụ ha na-eme ụmụ nwaanyị bịazie ime ịka ụta ndị akpọ ụta abịa rie olili ahụbazịa dị ji wit ụkpaka wit ụgba everything emerezie ya ma ụtazi emesịzịa ya eburu ya wee jebe n'obu ejezia n'obu so ndị onye isi ndị katabarụ ya emezi ya ma emesịzịa onye ọbụla ilibezie ihe ọbụla gọrọ gị iricha iburuzie ịnaba the person eburu ji bi gị ọ bụrụ ji ka ọ nwe obunye gị ọ bụrụ ọkụkọ ka ọ nwe obunye gị o dipendị ji na ọkụkọ obunye gị ịnaba be nna ya ịnaba ọ ka ndị be anyị si eme ya onwe emume anyị na-eme anyị na-akpọ nri ajụ ihe tago ajụ a kịta anyị na-eme kịta bụ ọ dipendị mgbe ọ na-adanye every year o dipendị mgbe ọ danye na ọ bụzi
ihe bịa amalụ date ọ danye na ya ọ ndị na-echeki ya ya na ka esi eme dati ihe n'aha ọ dadị ahụ bụ ajụ ahụ ya na ị ga-apụta wite ọjị gị inwe ewu igote inwe ọgwụ igote mana ihe ekwetekwa ya na ji ga-emecha ya eshi ya you understand so ibupụta ọkwa ọjị gị ma ọdụ stesi ịkọwa ewe ekpere kpọkwuwe ndị ichie ebe nna gị ndị mbụ na ndị egede you understand na ede na-ekwu ịkpọkwuwe ha ya na ịgọsisi ahịa niile ya agọ gọchara ha ma nke na-eme ma nke ka ya emekwa ya na-emecha ya ka esi eme ịtụsa ha nri si ha bịa were oke ha ya na ka esi eme ya amaka amatị kịta ịpụrụ a na-azị emezi ya mba a na-emekwa ya na be anyị ọ dịzi few ndị saịdị be anyị na-eme bi ọ dịzi few ndị be anyị na-eme ya ọbụla mmadụ niile duto gịnị na ha maazị m chọọchị bịazi wee mebiere anyị many things mana ọ datịn bụ asị na ọkwa great olili ọkwa olili kara aka anyị akpọ ndị ọgọ kpọọ ndị many people ka a na-akpọgasị many people anyị wee pụta wee mebe dị emume agwụ mebe dị emume o wee gazibe beti kịta ada emezi ya nke ahụ na-akpọcha ịmara onye ọbụla nwe ka ha si eme nke ha ọ nkwa ike ọbụla na ụdị nke unu si eme like that you understand unu ada aka ụta ndị Enugu side unu ada aka ụta ndị Enugu side unu ada aka ụta ndị Enugu side ụta like ndị Anambra na-akpọ ya ụta like ikpoku ndị mmadụ ndị ọgọ na ndị ikwu na ndị obodo ha bịakwa na ọ na-awa ji ha bịa rie ji okay omenala dị n'iche n'iche m na-agwa gị na ọ dị n'iche n'iche so even ịlụ agwụ alụ sefụ ndị Anambra bụrụ ka ndị Enugu si alụ ka ndị Anambra si alụ agwụ agwụ ndị Baịbụl agwụ ikwu nne na agwụ ikwu nna so agwụ ahụ ị na-akpọ maka ndị nwaanyị si alụ so mana ọ bụrụkwa some of ndị Enugu maka ndị Nsụka so ọ bụrụkwana ka ndị saịdị nke anyị ndị Nkanu si eme mbụ ka ndị ebe ahụ si so na o sitere ka ndị si eme omenala nke okay thank you na thank you na mkpọ ga-eza mụ na anyị na-akpa sometimes anyị na-akpa afa m bụ Chioma bụ afa m onye Anambra steeti ka m bụ so mkpọọ gị ka ịza m anyị na-achatịkwa yes anụbụ ndị nnu dị anyị nwee ike iji na-akpa normal nkata normal things so anyị na-akpa anyị na-ekwu okay thank you Chukwu gozie gị thank you very much Chukwu bye bye So, my dear brother, my dear sister. Onye nwa ajụjụ ọza m ọkpọ m onye nke na-akọ ka ọ dị ya Emmanuel na-akọ ka ọ dị ya so achọrọ m ịnakpu na unu anụbo na ọ bụrụ na anyị apụta ka anyị bịa n'ụba ọgụ anyị apụta ka anyị bịa mebe this thing anyị apụta ka anyị bịa mebe this one ihe anyị apụta bụ ka anyị fatidodu mezie be anyị mezie be anyị adị oke be anyị adị mma ụmụnne na ụmụnna azọzina ụmụnne na ụmụnne azọzina akụrụba
azọzile ya ka onye dị ya sị m sorry. So biko ka ọ dịla anyị mma mana eke dịla anyị mma mana oye mana afọ mana nkwọ afịa na anụ dị n'ụzọ anya ya na-eji iji iyele nwoke ọbụla si na ya eji iji iyele ya nwa ya ebu ụzọ jee ọ bịara igbu onwe ya bụrụ ajọ ọgwụ onye bụ igbu m buo onwe ya bụrụ ajọ ọgwụ. So unu anụgbo na ihe na-eme unu anụsigbo na everything na omenala dị n'iche n'iche. So omenala ndị Anambra dị iche, omenala ndị ọbụla dị n'iche n'iche. Hello, good evening. Good evening. Ọ dị mma. Which power? Ka ụdị power ị chọrọ? Because unu mebi ihe nji akpọ unu mebi ihe nji bụrụ mmadụ ihe dị na ya bụ na uye ejedodu kpụọ alụ fes alụ na-ebu ụzọ ịkpụda unu kpụọ alụ unu kpụcha alụ bifo unu ewe bido wee jezie wee ndị ichie emebicha because ekwu m si na ọ nwee mmụọ na-echekwaba ngwuru ekwu m ya na bigini. So iwe jekwuru jee ichie amara ya emezichacha detin emezisie ya ụmụnne gị si na ha ya emezi ngụnwe jiri aka gị si ebe apụa ngụnwe jiri aka gị wee mebe detin. Ịchọ imebi fonu m. Hello, ngụnwe ọ bụzia na ha jụzia na ha ya emezi na ndị ụka bụrụ na karị ngụnwe ọgbara isi onwe gị fes ịgbara isi onwe gị wee detin mmụọ ahụ enyebezi aha nwa nsogbu. Ngwasị ebe akwa jee yiri akwa gị jee yiri shet gị. So emesịa ihe ebu ụzọ gbuo afa malụ otu anyị esi wee mezisi ya malụ otu anyị esi wee mee. Ihe gbasakwara nke onye ndị a na-agba afa because enweghị ebe mụnwa ma I will ask my friends ndị nke nọ n'ụlọ. Emesi kpọm private. Onwe onye nwe ajụjụ again n'abalị a ụla ka mụnwa na-eje larụ mụnwa ya aza mmadụ na azagbo m kọlụ hinne today. Onwe onye nwe ajụjụ na ọ ya ajụ ọ na-akpọ m na fonu ka ọ jụ so this boy na-aka mma aza today. Anyị n'obodo oyibo anyị na-ata afụfụ onwe ndị ada eweta nwa naira nye m sọka ya onwe ndị n'obodo oyibo na-ata afụ ndị nọ na Naịjirịa na-eli na kado ha mma. So ụmụ ihe ndị a ihe echekisi amarụ ka o si dị ekwubakwa aka gị ọtọ. Onye ọbụla na-aba na omenala malụkwa na ọ ya akwụba aka ya ọtọ maka ndị a na-etigbu ya.
Seba po. Gaban mesan zipo. Akwa nwanne gị nwaanyị ka ipo eba. Mechuza. So my dear, Kamalu can how many people ndị ọbụla na-share my live video. Ndị ọbụla share my live video today. Chukwu okike abịa ma. Ya bụ onye omume. Chukwu okike abịa ma ya bụ onye omume. Nye ogologo ndụ. Nye arụ isi ike. Ọ bụrụ na the person na blood. More money ya bata n'ito akaụntụ ya. The person na-acha akwụkwọ. Ihe ọma ya emere ya. Mana eke mana oyi mana afọ. Ndị na-asọpọtụ m. Ndị na-asọpọtụ m. Ndị ada asọpọtụ m. Aja na be nna m. Mmụọ dị be nna m tigbuo ha. Ndị na-abịa ịkọtọ m. Ndị na-abịa imebi m. Aja na tigbuo ha. Ndị na-asọpọtụ m. Ndị na-abịa awọchịkwa my live video. Chukwu okike abịa ma gbaa ha ume. Dube ha. Ndị na-achọ dọkụmentị. Any country ọbụla ị nọ. A na-emekride gị. Ihe ọma ya na-akpọ gị ilu. Chi gị bịa nụarụ gị ọgụ. Mmụọ dị be nna gị bịa nụarụ gị ọgụ. So, afụfụ ya adịzi na ndụ gị again. Polisi mmadụ aya afụnata gị. No sweet. Eyata iligbo ye too much. Na ka afọ gị ha. So, you want grow. Iye grow kwanu Chukwu ya nye gị akụ n'uche. Onwe ihe nwa m mee today dị surprise. A na-akọwara mmadụ ihe. Ọgwaba the person si na ihe ọ ya eme na ihe ọ ya eme. Amara na ụmụazị ya na machi ihe niile a na-eme o. A na-akọ ngosi ebe apọ na nnukwu afọ gị a. Zip afọ gị. Biko na ụlọ ọkwa nwa ada anụ ya ebupụ nnukwu afọ gị a. Ime ya ọzọ ma apịa gị bịakwa ebe ọzọ. Ọkwa afọ ukwu. Ihe niile ifu ebe a bụ nni na nsị. Ụgwa pepa. Ka mmesi ya na-eme. Okwetala m dị ebe a. Ka mmecha. So, thank you for watching me. Ugochukwu. Chi or Lilian, biko ọ bụ na ị na-watch me, nye Ugochukwu. Thank you for my mommy subscribe. Oh, go. Okay. Mose gịnị? Ehe, nwa nwoke si unu support nwa m. Unu follow m. Link the bell. Link the bell bụ ha na-follow m. No, I'm not on my YouTube. I'm not on my YouTube. English be subscribe. Okay, English be subscribe. Oh, I am. Papa, come here. I'll see you. Come see you. Also, na English be subscribe. So, unu support wa mu ne follow mu na share my live video. Nwa nwoke agwabun. Oh, asu unu lengia the bell. Nwa nwoke si unu ozona onugbo. Ozona. Mechi ọnụ gị. So, unu mee thumbs up. Unu mee follow mu. So, nwa nwoke akụzigbuola unu si unu na English. I love this Igbo language that you are teaching your children. Ụmụazị nwa na ma ya akụziri ụmụazị m Igbo language. Anyị n'obodo Igbo alụọ na Naịjirịa, alụọ na be anyị, ha na-eme onuku.
anya na-anụ asụsụ be anyị na-eri onwere ụdị nri m adaesi ofe ọkụ esi m ofe ọkụ yesterday anyị ncha niile na-eri ya onwere ihe ha ada erifọ so abụ m nwaanyị Igbo ụmụ ihe niile anyị ya na-eri anyị ya na-asụ Igbo. Keep on. Oh, thank you, Sunday. Thank you. Ụmụazị m ma na-asụrụ ha Igbo mụnwa amala asụ English mmadụ dodo asụ English bịa abịa. English na Deutsch. No, English dị iche Dutch dị iche. That's why I like English. You like English? Imekwana eme English adịrọ mma. Speak English. Your friend na-asụ English na-asụ ngụwa na-asụ Igbo. Igụwa bụ onye Igbo, nna gị bụ onye Igbo, nne gị bụ onye Igbo, your generation niile bụ onye Igbo. Ị na-anụ? Onwere ndị bụ half caste. Ị na-anụ? So that boy, wait, oh, we know about. Ọ na-watch YouTube well. Ọ na-watch YouTube. Lawyer kpata ha ji wee na-asị m thumbs up, ring the bell, follow my mommy for this. Follow my mommy subscribe. Ha ya subscribe, ha na-subscribe, ha na-follow m. Ka ihe ya gwa ha sị ya ngwa sị ya thank you. Thank you. Dankeschön. Bụlọ Dutch. Sụọ Igbo. Sụọ Igbo. Thank you. Sụọ Igbo si ya ndewo. Itewo. Hello. Itewo. Yiri akwa gị wepụ. Yiri akwa gị ọfụma. Hello, good evening. Good evening. Ọ dị mma. A na-adị busy. Buru afọ gị abụọ. Na gịnị mee? No, adịghị m agwụ iche iche. A na-eke esi eme ya. Onye ebee ka ị bụ? Jukwa because ịnụ ka mmekọla sị na tradition dị iche. Like ihe ajụ ndị side unu. Ndị Anambra bụ na a na-eme ihe eji ikwu nne gị first. Gwa na-eche ịlụ agwụ. Na-eche ịlụ agwụ. Ndị ikwu nne gị ewee gwa gị weta ọjị. Ngị gote ọjị ụsa. Ọjị ịsa. Asị igote ji 12. Otu ndị Anambra si anọ ọna. Ọnwụ ihe a na-akpọ ọna. Na ji 12. Ngwa si ebe a pụọ bịa. Ngwa pụọ ebe a n'afọ ukwu gị a. Iyi chaka mbịa. So iwe gochaa ma ọna. Igocha ma ọna. Ma ọkụkọ. Ma ụbụrụ ma mmanya. Iwe bugalụ ndị ikwu nne gị. Ndị ikwu nne gị ewee kpanye gị ọfọ. Ị na-anụ? Ndị ikwu nne gị ewee kpanye gị ọfọ. Be nne ya. Ndị ikwu nne gị akpanye gị ọfọ. Kpanye gị ọfọ. Iwee naba be nna gị. Iwee chọọ dibịa ka aka. O nwere dibịa si ike. O wee kpanye gị ọfọ agwụ dibịa. Ọfọ agwụ dibịa. Ngị na dibịa ahụ mazi ka unyi esi setụrụ. Ọ kpanye gị ọfọ. Onyezie gị ọfọ. Ofu ihe ahụ igo n'ikwu nne ike ihe ego n'ikwu nna gị. Wee bịa lụọ alụ gị dị agwụ. Wee kekọzie ọfọ ahụ niile. Ọfọ ikwu nne gị, ọfọ ikwu nna gị, be nna gị, and ọfọ dibịa. Wee kekọọ ya ọnụ.
yes mụnwa bụ n'obodo outside ka m na-ewe melụ m ya ewee konye gị onwe ya na-eme akọ na uche agwụ ị na-eme ya ị na-eme akọ na uche agwụ bụ mmụọ ya na-akụzilu gị sentence ihe malụ ọ na-akụzilu gị ya and ịya ekepe akali ogoli agwụ ihe ekepe akali ogoli agwụ so ikepụzi akali ogoli agwụ everything adị because ọ bụrụ na ikele akali ogoli agwụ ha ya abịa na ayesakwalụ gị ihe n'obe nna gị dadị a na-alụ ụlụ gị agwụ ka ị ya agwa ha alụkọta everything ekepụrụ gị akali ogoli mere gị everything o nwezi ego a ya enye gị ego ahụ a ya enye gị ha kpọọ ihe a ya ebu ụzọ wee kpọọ gị bụ nwanne gị ọma gị ndị kwudo wee lụọ agwụ ahụ ya sị ọ dịgbuolu gị mma ihe izizi ọ na-akpọ gị na fon ipik edikọlọ sị gị na ọ dịgbuolu gị mma na ọ ya adịrụ gị mma mana eke mana oyi mana afọ so ego ahụ ọdụto na ịnọrọ ya nwa ya egote dị kaadị ya eji ego ahụ wee gote kaadị wee kpọọ gị wee sị na ọ dịgbuolu gị mma mana eke mana oyi mana afọ bet ọ bụrụ na ịnụ ya ego ahụ ọ bụrụ na ị na-eme biznes iwere ya jee gote ofu ihe tinye na biznes gị the business gị aya adanwu the business gị a na-agbago agbago onye na-emekwa n'iwere iwu ụka onye na-emekwa n'iwu ụka ke bụ na ị na-eme ihe ụka iwe ya alụ agwụ like onye amara eji onye na-eje ụka asụrụ m like a pastor asụ m onye na-ejekwe chọọchị kedu ọ bụ onidiri itinyekwa ebe a na biznes ihe ọbụla ịchọ ime ya bụ na ọkwa ịma ndị pastọ ọkwa ịma dịse achọrọ m ilik sikriti ya so sikriti dosis ga ha na-emechi ya ha mechaa ya flawa ha na-edebe na n'ọta ha ọ bụrụ ọdịnala flawa ha bịa welu mkpume tụnyesịa na the flower tụnyesịa ọ bụrụ ọdịnala flawa the tin bụ akara ha ji wepụta ụwa ụmụ ihe ndị a gasị ha mecha so the tin ya bịazi n'ezighị ozi the tin ya bịa na-emelụ ha many things ọ bụrụ na ị na-eme n'ụka ị ga-eji agote sọpọtụ agote oche dị na chọọchị gị ebe ị na-adọnụ ọ igote chokes ọ igote anything iti ya na the tin wee mee ya ọzọkwa m chọrọ ịjụta onye ndị mmiri na-enye nsogbu na kedu otu esi eme ọ ebu ụzọ mee agwụ bifo mere nke ha ma agwụ imecha agwụ na-akasa alụ mmadụ ihe ndị mmiri na-akasa but ihe ka dịkarị denja bụ agwụ ndị mmiri ya yotunwu ndị mmiri ihe ejinwu mineral wee yotu mmiri ndị mmiri bet agwụ ya yonwe agwụ like that agwụ ya skatara gị ihe many things buru ụzọ lụọ ọlụ agwụ gị like mgbe ejere iju ese na be mmanụ razi na enwere agwụ nwee ụzọ so kedu nke m chọrọ ime so na ọbụla nke iche ime ọbụla ije jues ihe ejegbu afa mara ihe na-eme gị eme mara agwụ nke na-eme gị ọnwa agwụ akali ogori onwe nke bụ ọdịnarị akali ogori this so ihe eje mara nke bụ nke ọbụla iji ịnọkọta ikilite agwụ adịghị edistọbụ ije n'agwụ nke akara ogori ya akụ iwe a na-akụ n'okwu ya na ọya bụ nke bụ problem mụa enidi ọdụmịgba aba ama m ihe na-eme nke akara ogori ahụ ije kepụ aka ọ bụrụ ihe ajụ ese malụ na akali ogori ogologo ụzọ kọnkọ nke a na-ekpu ekpu na mmiri nke mmiri ihe ajụ ese malụ nke mana ekwa n'iwe ka m jụdo like onye decide kwa n'ime wa ncha niile mmekọchara ihe decide my dear ije na-akụta okwu ịmalụ ije na-akụta mmụọ ọzọ konye n'isi gị jụọ ese gbaa afa mara ihe na-eme gị bido na that one
wee mebe ijekwana je kote okwu ihe ekotenwu nke na mmụọ ọzọ anụba ije kote okwu na ụka jụọ ihe na-eme gị fes adreesị nwana ihe emenwu nke idresa ka mkpọchi anaghị azụ mebi mgbe ihe anọzi n'ọrụ ọ bụrụ today my brother today ịyafụ na ike ya agwụ ụtụtụ ebe 12 ka m ji azaba kọlụ so ebe 12 inwe ike ikponwu 12 iyi akpọ m mụnwa agwazie gị kpọọ m ebe 12 echi kpọọ m ebe 12 echi ka anyị konkluduo ngwa mkpọdodo anya wee mechie today onwe onye kpọọ m na mkpọ ya ngwa hello good evening a na-anụ iyi na-ekwu kwụsị okwu ike ma ịkwụsị okwu ike brọda ọ bụrụ na ọ nwee ihe chi ịjụ ma ejụọ m mụnwa asaa gị ọ bụrụ brọda gee ntị ọ bụrụ na ị bụ onye ụka na ị na-ezo ezo na ihe na-eme gị mụnwa ya asanwu gị ya ifo ka onye agwa m mụnwa si a na-akpọ m private ka mụ na ya kwutọpụ ọ bụrụ na ọ nwee ihe na-eme gị biko ịgwa m si na ene so mụnwa mazi bụ na anyị akpa private anyị akpa private o nwere onye na-afụ gị o nwere onye mụ onye bụ onye kpọm Chioma Ebeneza ị na-anụ brọda hello a na-anụ iyi na-ekwu ihe abụọ n'afọ ihe ajụ ese mmadụ mmụọ dị ya na-aya sara gị ya ịnụ ka ngwa mmadụ o nwere dị mmụọ na-akpasa arụ gị mmụọ unu kwesịrị imere ihe ịkpa ọfụ na ịkpata dị akụ ahụ ọya saa ya ebe ka ibu mmiri so n'ọda one so n'ihi adreesị marry the thing All the water. This was in only one water. na gịnị mee onye nke a sị please my dear send me your WhatsApp number please I want to my WhatsApp number check bias jee na comment ya afọ ebe post ya chi amara na chi ya no that place biko hey nsogbu adịrọ brother letter my WhatsApp number bụ ebukwa WhatsApp number n'isi What is your WhatsApp number? Watermelon. Give me one watermelon. This guy. my phone chino check ka m bịa ka m kpọrọ gị my WhatsApp number hori
imelụọ nwa alụ mma eme gị alụ alụmanụ obere nwa dịka ya alụmanụ ka ị na-alụsa nwanne gị. Okay, my WhatsApp number bụ +491 and 7 +491 5214 4955 ka mkpochi ya azụ +49 15 21 47 24 95 and 5. All my WhatsApp number. So you na kpọrọ chimule. So onye ọzọ chọọ ka nkọwara ihe. Hello. Good evening. Good evening, sir. Daru too, go on. Okay. Otu akwụkwọ ga-apụtabeghị. Many things dị. Ihe eji wee chọpụta akwụkwọ gị. Ihe eji wee meta wee akwụkwọ ihe eji wee pụta otu ọ pụtabeghị na. Ọ ya pụta ọ na-apụta ihe ọma. Ị na-anụ so ka ihe imegbu eme ndị imegbu eme because Chiedu, thank you. Oh, no, be a post. Okay, Chiedu, can you post your number? Give away when I. No, kuna nano. Ko number mko post. O ko post your number post kwa. No, okay, no problem. Brother, Imana ma kowa those things. What they can ballet. Agwa ngesi gị ịbịa n'obodo obodo gị nwe mmụọ na-aga ide unu obodo gị nwe mmụọ na-aga ide unu jekene n'obodo gị besalụ mmụọ dị n'obodo gị were ọjị were ọkụkọ were ji wee jebe ebe a ọjị iwere ọjị were nzu jebe ebe a besalụ ya sị ha kinie na obodo ị nọ na ya na ị na-ata afụ n'obodo ị nọ na ya na ị na-idikwanụ ka akwụkwọ gị pụta akwụkwọ obodo ị nọ na ya pụta akwụkwọ ihe ji wee na-anaba anyị na-abata ka a bịa tiru gị aka na ya
those things na-eme ọgazielu mmadụ oge na-achọ akwa onye ọbụla mechaa ya ime ya detin mmụọ dịbe nna gị esobedo buru ụzọ jebe ọgụ jezie na-awọrị ha aja echiche apụọ ha n'ime na vileji unu obodo unu onwere mmụọ na-echekwaba unu bete a na-eti mmụọ na vileji unu ọkwa a na-eti mmụọ n'obodo unu di m bụkwa na onye ụmụahịa di m bụ onye ụmụahịa brọda jedodu na vileji unu gee ntị ka m jụọ gị onwe mmụọ a na-eme last n'obodo like ndị ogidi na-eme nwa afọ ogidi last mmụọ ha ị na-anụ ihe na-agwa ya ndị abatete na-eme ọmariko abatete ndị mkpọ na-eme mkpọ mmụọ dị ya ndị a na-eme echezogbo m ụmụ ojii na-eme onwe mmụọ ikpeazụ ha na-eme ndị ogidi na-eme so ndị ọbụla eni obodo ọbụla ihe agwa m sị m na onwe mmụọ na-eme last ọ dị mmụọ ahụ ka m na-ekwu okwu ya iju ese mara mmụọ dị ya ahụ mara ihe jikwa ịnọkọta si na kọmuniti unu Abia steeti apụta na Abia steeti apụta na vileji unu na o nwere mmụọ na-echekwabu na vileji a okwu asị Germany ebe a m bi kịta onwe mmụọ na-echekwaba this city onwe mmụọ na-echekwaba this city any city ọbụla onwe mmụọ na-echekwaba ha ndị ọcha o nwere eze mmụọ gee ntị o nwere eze mmụọ nọkwa ebe ahụ jụọ ese ọ bụrụ na eze mmụọ anọzi ya gị ịmarụzie mmụọ obodo unu idonobe ebe a kpọkuo ya si na ndị ụka emebicha na detin na-abịa nyelu gị aka abịa mee ya oke ọ dịzi na vileji unu so na wet ka m jụọ gị ahịa daa kịta anụwa na unyi eso na ndị ahịa ya eli kee saịdị ịbụ n'ụmụahịa ịbụ onye ọhịa di m bụ onye ọhịa iwetị na kọlchọ ha adịlọ ama nkọchọ ha ma leta kpọọ m bikos ihe anyị na-ekwu kịta okwu asị di m bụ onye ọhịa kọlchọ ha ka dị tina imesịa kpọọ m private ịnọkọta isi na ọhịa di m bụ onye ọhịa ọ bụrụ na mmadụ aghọta nsị gị na ọ ka na-eme exist na nsị gị na di m bụ onye ọhịa
broda ịdatụ na mmụọ obudodu na detin ada eme ya na ndị ụka mee ya ịgbago ebe ahụ jekwu okwu detin na-ele mmụọ ka nọ ebe a mmụọ ada apụ apụ biko agwa gị mmesịa program kpọọ mụ ka m kọwara gị ya no problem imesịa kpọọ mụ ya onwe onye ọzọ n'idi ka m kọwara ya anti anọ live mmesa mkpọ gị a na akọt ya akọt anọ live mmesa mma akpọ gị that's why nja akọt ori ya so mmadụ akọzina that kind thing agwa m unu si unu kwado njem ndị na-awọchi na Naịjirịa ndị na-awọchi m ebe dị iche iche ịkwado ije njem jedodu kụọ mmụọ dịbe unu mba bụ ije ejekọrọ ya jee kpesara ya si ya na ị na-ejebe dị ntụ a na-abịa tiru gị aka ka ihe ike ghara ime gị ka ihe dị ntụ a ghara ime gị so imecha the thing ịnaba obudodu na imere ya na ime mistake na imere ya na ịmara ụmụ ihe ndị a na ichenji ịba n'ụka ichenji ya wee baa n'ụka ihe ọzọzi ihe ejemezi bụ ikpọ ha izie mmadụ eje n'obodo unu mmadụ jee n'obodo unu jee chekiberu gị ihe chekisieru gị ọ jekwuru mmụọ dị ebe a gwu ya si a na ị n'obodo oyibo na ị na ihe dị otu a na-abịa tiru gị aka na ihe ị na-efesi your document na ị na-efesi document na ị na-efesi those things ha bịa tiru gị aka ịma na ndị ebe a nọ kịta anụwo ihe jiwe na-eri adụrụ abụrụ m Christian abụ m onye omenala ha fụkwa marakwa na nna eme ya ka m gwa ha na mbụ onye omenala ebe ebute m bụ obodo ndị na-eme omenala vileji a niile ha ncha niile nwesị mmụọ n'irube ha ọ bụ na netwọk m enwere problem aka m ije na-egosi unu ya house to house gosi dị mmụọ dịbi ya ịma na oji na ndị be anyị na-enwe oji onwe ihe a na-akpọ oji ndị obodo a nwe oji ndị niile nwega akwa agwa gị otu ihe ha pasi tru ha mega beta ya ekwegwa gị ekpuchie ya ihe ha pasi tru onwere onye ya si na o ji na o nwere ihe ọbụla ome na o nwere akwụkwọ o nwere ihe ime iji wee nwee akwụkwọ isi na imere anything pụta kwuo okwu ka mmalụ na ijos ego detin daalụghị n'elu mmadụ kpọọ nkịta mkpọghazie ya okwere pik mmadụ akpọkwana m n'abalị nkịta chi ejiena 2 o'clock achọrọ m ịnaba na mma akọtụ fon a so mmadụ akpọna m thank you na ndị wọchi thank you na ndị shia na mmebe omenala na nkwuba okwu omenala ama many people ụgbọalụ m ọsọ na-asị m were nke chukwu nye chukwu ndị ụka emechie chọọchị ya biko baịbaịnụ ịghara ikwuzi ọzọ biko ike nkwa ezuona thank you na ndị wọchi enu Chinedu
ọ ya adịrị gị na mma. Thank you. Chukwu ya eduyi, Chukwu ya echebe yi. Na-eje ojije na mbata ya bụ iji awele. Mmụọ na mmadụ aya ebutu gị. Mmụọ ajọ mmụọ ya afọ gị, ajọ mmadụ aya afọ gị. Nwoke na nwaanyị, nwa ikorobịa, nwa agbọghọbịa ya ebutunwu gị. Ani, hello? Okay, wait ka m bịa. Onwe onye na-ekpele ekpele, chere onwe onye na-ekpele ekpele. Ani Dubai, ịnọ wee na-awọshi m, ịnọ wee mara nke bụ eziokwu ya eduyi. Ọ ya na-eche gị. Ajọ mmadụ aya afọ gị, Chinedu. Mmụọ dị be nna gị ya na-adailet gị, na-edu gị, na-eche gị. Akali ogori mmadụ, akali ogori mmụọ, akali ogori nwaanyị, akali ogori nwoke aya bịakwute gị. Any business ị na-eme ya na-abụ ije ewele. Because okwu n'eziokwu. Ife ka ị ya abụ, ọkụ ka ị ya abụ. Ọkwa ịmụ ihe a na-akpọ light. Right ka ị ya abụ. Ndụ gị ya echenji. Ihe ọbụla ị na-etiri aka ije awele. A na-agụ ya n'ọfọ today. Ọ maliko abatete, mmụọ na-enye nri, mmụọ niile na-enye nri, ma ndị ma enyebebe na nri, ha ncha niile ya eduyi na-eche gị. Na Dubai nọ. Ihe ike na-emedodu, ọ na-eme n'iru, ngụnwa dọrọ n'azụ, ọ na-eme n'azụ, idono n'iru. Ngwa continue. Ise. Wada akenekwe gị na nnukwu ọrụ ịlụ ga-alụ. Ka i wee kpochiete mmụọ ndị be anyị azụ n'ihi na ha hapụgo ọdịnala mewe ọdịnelu. Ndị be anyị kwesịrị na-amụtakwa n'ife na-eme n'Imo steeti. Ahapụrụ nwoke a na-akpọ Hope, ahapụrụ Fulani were Hope tiela anyị n'ala Igbo wee wetara anyị emia. Ndị emia ha tiela ebe ahụ ka onye Igbo wosu Malam Abubakar ha tiela anyị ka ife ihe a na-eme inu. Mgbe na-ajụ onye ugwu enwere ike nọ na North emere ọ na-aza Chief Abubakar, Chief Emeka Abubakar. Ndị ugwu egbu overnight maka ha gịnị na onye ahụ ya akọ nkara ha ndị befa ha emewe esowe ụzọ ndị Igbo, esowe onwe. So ihe abụgala anyị ife a kịta na-abụ ka Fulanize anyị, ka anyị maa anyị Islamize. Anyị ka na-achọ dị ka anyị gbapụta na nke religion na Christianize anyị, religion Christianize anyị. Very soon ndị be anyị ebido wee sịwa na the God of Allah, na Allah bụ their savior. Very soon na ọ ebido n'Imo. Ihe a mere kịta na ha tigoro Igbo anyị na so that ka ndị be anyị ghara ịrise ịjụwa ajụjụ ọ ihe isi mba. So ha were onye asụsụ anyị wee tiere anyị ebe ahụ. Very soon ha fụ na anyị adịghịzi ebe ahụ, achụpụ the man, achụpụ onye nke Igbo ahụ, o egbuo ya egbu. But brother, you believe na this man aya achịkpọ na ọya achịkpọ na ọya adaalụ ihe I believe. So anebe anyị gee ntị ka m gwa gị, ọya achịkpọ election ya ịnụ na onye ọzọ mee ya. Forget ihe niile ọ na-anụ akọ, ihe niile ọ na-eme. Enu na ana na-anụ akwa ndị mmadụ na o jeje na-ekote ihe ọbụla ọ na-ekote bụ famili ya ka ọ na-ekote. Ọ na-ekote ihe niile ọ na-ekote. So datin na Hope bụ onye nwụ anwụ na-aga ije. Ọ nwe ihe bụ na mmadụ nwụ anwụ na-aga ije.
so unu akọzi hope adịrọ ndụ agboro ka ọ bụ before mesịa dị agboro wee chịbụ ọchịchị so unu akọzi na hope adịrọ ndụ ọ dịrọ ndụ so dị ndụ ahụ ya ka o ji wee chọọ ka ọ dameji anyị Imo anyị be nna ya anyị obodo ya ka ọ chi dameji anyị be nna ya ya etigbu ya lọmatakwa na ha ncha na ndị obodo ha na-eme mpụ na-eme ya beta anyị obodo ha ya etigbu ya akwụ ụmụ ajadu nwanyị ndị poor people na-ebe ya hot ya so kama na ada na-abịakwa kama na ndị famili ya na-enwe obi aghụghọ and ndị friends ya n'Imo steeti kwa na-asị thank you Jesus na hope ụzọ dị mma win mana ha wa ama ha ife so ya n'azụ ịghọta ha wa ama ha datị na ife so ya n'azụ bụ ọnwụ na divide and conquer ndị Fulani bịara ime anyị na ife so ya bụ repercussion so ya dị heavy ha amahụ but ha na-enwe obi aghụghọ n'aka ọrụ Chineke Chineke lụrụ ọrụ a ọ bụ na oge nwa ma na-akpọ Idi Amin of Uganda this man bụ ọ na-ekwenye n'anya na ndị colonial master chọrọ iyuzu gị wee disrupt their progress wee stop agamnihu fa obodo fa ugbo gị otu Idi Amin si eme so ọ bụrụ ka na ndị youth ya aghọta that na hope bụ their enemy no ịma na agụụ dị bai ihe ebe agụụ dị bai ha were obere ego nye ndị youth a na-akpa ike that's why m ji wee sị gị iburu onye youth na-wash from bai because ndị bai na-akpọga m ndị bai na-wash this thing any gọọmenti anybody na-ego ego any gọọmenti anybody na-ego ego si gị jee eme ihe dị mmemme ga-arụ uwe nye gị ego si gị jee eme ihe dịtụ a jee eme ihe dịtụ a si a na-azite famili ya ka famili ya jee mee ya o nwee famili o nwee nwoke o nwee nwaanyị ego a na-akpakwa na-akpa forget kwa na ego a na ihe ukukwana mmadụ na akpịrị o nwee ego bụ dirty money president aya anụm today nwa gọvanọ aya anụm today musician aya anụm today ị na-anụ ihe na-agwa gị na musician ya anụm ike ọ bụrụ native musician native one but ndị a na-akụ life aya anụm because o nwee ebe a na-amanyesị aka adịrọ mma kọọsụ dị na ya ị na-aghọta betu na onwere ndị na-amanụ ọ bụrụ ijoin ha ihe progress o nwekwa ndị ajoin ndị machika ndị mee ya so those things ga ha nwegasị ebe ha tigara aka that's why na ndị omenala be anyị na-emezi omenelu ọ bụrụ na ha na-eme ezigbo omenala ime alụ etigbuo gị izite mmadụ ka ọ bịa gbuo mmadụ ibe gị nwanne gị zite nwanne gị nwoke ka ọ bịa gbuo nwanne gị alụ ka ọ bụ n'ala Igbo betu unu akọzi hope anwụ hope abụrụ mmadụ onye nwe anwụ na-aga ije onye nwe anwụ na-aga ije ada agụnye hope n'ọgụgụ ọnụ ndị Igbo ya ebe a na-agụnye bụ n'ọgụgụ ọnụ ndị Fulani ya egbukwu ya ndị anọ n'oche ya ebu ihe ya emekwa ihe ha nwa ya emekwa ihe nne m kwụsị ike na-ebunetekwa mmụọ ndị be anyị biko afọ m onye na-ese gị si were nke Siza ya Siza were nke Chukwu ya Chukwu hapụ ndị na-akpado ebido ndị Igbo amabụghị Chukwu oge ndị ọcha bịa wee kristianize anyị were afọ anyị azazi afa ndị be ha afa ndị ọcha ha wee na-ekpe aza nke anyị ndị ọcha na-abazikwa ụmụ ha afa ndị be anyị ndị ọcha na onye Igbo na-aba ndị be anyị afa ha mana efu n'ebe ndị ọcha na-ekpechiri anyị na-ekpe alụsị anyị mba maka anyị na-ekpe nkefa anyị na-afili ya deiti
So very soon now ndị China ya gekwu now ihe anyị na-ekwu bụ the god of China na-abụ the savior. So ihe niile a bụ anyị na-achọ ka anyị pụtagodi na nke ndị China anyị because God hitiri anyị very hard ka icheji ndị emenụ ihe na-eme Nigeria bụ divide and conquer and they like 5 religions divide ndị nke a esoro ndị nke a ya sị na ndị Muslim na-abịa ihe n'ụha bụ the real light n'ụha na-emete ya ọfụma a na-abụkwe dia savior ndị chọọchị asịgo n'ọrụ Jizọs bụ dia savior ndị na-abụ ogboni na ndị otu ya na lọji na Illuminati ha sị n'ụfọdụ bụ n'ụha bụ dia savior. Biko ka ndị bute dị ogboni ka ndị bute those things ga mba ịga ya ajụ gị si gị ke ndị bute those things ọ ndị omenala ka ndị Muslim ọ bụla ọ ndị omenala ka ndị Muslim ka ndị ụka okay that night ha na-echi papa night a na-echi ka ya na-echi ilu night n'ụlọ ụka business boka, you know. It's okay. I feel what about now. Okay, thank you. You know, Thank you. Yeah. Chukwu okike abụọ ma gbaa gị ume o. Obodo ị nọ na ya favor gị. Mommy, I don't know something. I don't know unzu and afford Unu na-anụ ihe nwa m na-ajụ m kee ka nsi wee malụ nzu afọ na oye na afọ oye Igbo eke oye ihe a bụ Libya ndị Libya na-akpọ m ndị Libya na-atakwa akwa Libya. Hello. Good evening. Libya, I know. Kekwan ka Libya dị. Ihe na-eme na Libya akwụsịbụ ọgụ nwansị a na-anọ na Tripoli ọkwụsịna. Okay, na-ekwu na nna. So I'm very happy because they're now watching it for follow commenting and everything. Managing guys, what's up now? Commenting a number, you know, just so Ghana commenting and phone a number. So second you wanna got you because that I can be the follow again. So and the thing ending the cook as in because I'm almost like 12 years now outside Nigeria, Algeria, Tunis, Morocco, Turkey, understand? So Libya now is my last bus stop. But last year I came back to Libya. So the more I've got many things will be say now but I'm Nigeria, but I'm on me as a one hour line. I need a boutique because the guy man come now. So I'm not talking. I'm a boutique, man. I'm back in Nigeria like this. I see many things. About some book and many things. So it's a come through this message now. I'm gonna this thing.
Chọkwala ihe imesisi biti. Ka ihe imesisi dị na-eme. Agago m ka m batara bani, agago many places, even Anambra, arugole m agwụ, emegole many things, agago na ndị mmiri nye ha nke fa, mana still ihe kaleme. So I don't know, amarụ m eze nwanyị. Ejula akara aka gị, ijelo jeju akara aka gị, mara ihe bụ akara aka gị. Ka a na-alụ olu gị ọlụ mmiri ka a na-agbara gị, a na-emegara gị doses. Agwala gị akara aka gị because onye a na-alụ ụlọ agwụ a na-agwụ ya akara aka ya. Agwara m those things. I just roll the agwụ ka I go up in a year, and I can still listen to ị ga-akwanụ ntị broda. Ọ nwekwanụ ị na-eme those things, ihe ebudozi ụzọ ịrụ ọrụ ga-agazilọ ịma na inye ha ọghọrị ọkwa ịmụ ihe bụ ọghọrị like nni gbu ụka iwelu nni gbu ụka nye nwa gị si anya libe oti ya n'ọnụ ọ na-anyị anya onye kwu ya rie ya abụpụ ya onye nwa bụ ọghọrị. So ihe ejeju ese malụgodu na ọnwalụ ime n'ikorobịa oge ipempe ọnwalụ nne na nna gị meta ọnwalụ emedodu na be nna gị bifo i wee jee lụba ọrụ bikosi onye nwa bụ ịrụcha ọrụ dịka detin ada wọk n'ikorobịa onwe ihe mmadụ ya emeta emesi onye bịa nsogbu. So jedodu jee cheke ka ị malụ ihe imeta ihe eme akpụ alụ akpụsị alụ those things akwụsị before ịlụba ọlụ agwagbo m unu si unu before mmadụ alụba ọlụ na buru ụzọ gbuo afa ndụ ihe na-akpụ ya bụ afa ndụ amarụ na onye emeta alụ fes akpụwadodo alụ ịkpụba alụ ịkpụcha alụ iwee bido wee mebe ihe ọbụla eche ime. Ka m batara 2015 njụrụ ese asị m dachi na adịghị ebele nna Jos ọ na Anambra amụ onye Imo steeti ma Anambra ka ndị Anambra ka m na-emeka ife FM ka ndị Okozo Umuleri Aguleri on my chairman them brought them up so many places in Nigeria other side so I na call and when anything Jim no just na chimu na mbakadere chim azụ chilola m azụ so na mkpọlata chim okoda so I made that one akpọlata chim okoda. Brother wait kwanu agbaziarụ gị afa nkịta ọ bụrụ na ị meta ihe alụ na ego ole ka ị ya akwụ m ị na-ada atụ ya mụnwa ọbụla anidoro m ego gị biko brother ịda atụzi na those things ọbụla ego gị biko na joku ka egwu ka m na-ebuso gị detin bụ na onwe ihe ime onwere ihe menụ ngụnwa amalụ jụọ afa ndụ gị iji ịgba afa jee kwuru ndị na-agba afa dialect ijekwuna ndị ya na-agba afa na-alụ ọrụ jekwuru onye na-agba afa dialect ọ bụ na ị nidi ya emesị eme m ịkọntaktị ya m ịkpọọ m but iya sọpọtụ m eme ya agba dị afa ọ bụ na detin mee ya iya sọpọtụ na Johnny anyị na-akwado ime ihe promise m before m eti aka onwe ndị ihe na-esiri ike nọ na Nigeria onwe ndị a na-akpọ Igbo Love Themselves Charity Foundation anyị na-eti ego na the account ewere ego ahụ ewere ya wee jee gokọọ rice o gokọọ anything wee jee kebe ndị mmadụ village to village. So ihe asọpọtụ ka eje mee the team ngwanụ amakwa na obodo ị nọ na ya
na ndị Alaba dị disturb gị. Mụnwa ma because ebe niile a nọbubo m obodo ahụ wepụ ebe niile chenji mụnwa ma mgbe emesara na so mmadụ kpọọ m na achọkwa m ịnaba chi ejikwana please send me your check my number dị na Facebook m my WhatsApp number. I feel okay. I feel like it. I feel okay. Mmadụ kpọọ m kpọwakwazi ya opikiri ekwuo m okwu ego onye ọbụla gba ọsọ ikwetakwala n'okwu ego ndị Igbo ba ya gba ọsọ o nwere n'ọba kpọga m ka m kpọọ ha. Hello? Afọ miss call gị. Good evening, sir. Good afternoon. Ihe akpọ m echi. Why ndị mmadụ ji atụ ụjọ live video ụjọ live onwere onye ma onye bụ onwere akpọrọ gị live video asị na onye ọmara onye bụ ihe a bụ audio call onwere onye ma onye bụ imezi n'ihere the proud ọ mmadụ the proud ọzọ nwa onwe ya ịdịrọ proud na-ezokpu ọya na-aya gị but ịdị proud pụta ife onye ya agwọ gị nsị ya agwọ gị ozugbo but ị na-ezokpu ọya ka mmadụ ghara ịma dị ọya na-elili gị n'ime alụ. My dear, before m enweta onwe m second juba live video onwere onye amalụ m onwere ndị amalụ ma pastọ oge ahụ na-eme ihe pastọ ndị pastọ maga m onwere onye solve my problem through Facebook ka m kpọ mmadụ wee malụ ihe na-eme m ihe na-emelụ m life ka mụ na ya kpa ihe na-emezi na the proud onwere onye ma onye bụ. Hello? Paul, thank you. Hello, good evening. Good evening. Fine. Chinedu, no problem. No, call me now, no problem. Okay, because onye nwanne nwoke nwụrụ na mba like nwanne nwoke nwụrụ na mba na Dubai. Anọ dị ọkpara nna m. Ebunata ha enye ya ebe mana anatakwa ya na Anambra steeti. Onwere ife kwesịrị ime ya. O nwere ihe a na-eme otu unu kwacha ya ka iwe ya ghara ịdị ọkụ unu jee gbuo afa unu gbuo afa o nwere ihe a ya emere ya ka ọ ghara ịbịa na ekposa tins ekpochi onunu unu ekpochigori onunu. Mba. O nwere ihe a na-akpọ ikpochi onunu jee mee na ya unu mee ya so ka iwe ya ghara ịdị ọkụ ka onye ọzọ ghara ime ya. Ịmakwanụ ihe na-eme ndị baị bụ na mmụọ na-adọnata ike nataba anyị o nwere ndị ya afụ na
a na-adọ ha ka ọ nataba anyị ha kechie ntị kpuchie ntị na-eme ihe a na-eme so amedidezie ditin ha donụzia n'ezi wee nwụọ bet ịnweta the sign iju ese mara ihe kọsụ ya ọ bụrụ ọnịna ịkwado na so kwesị ime ikpochi onunu ya gbaa n'afa jee gbaa n'afọ obere ihe onwe ndị na-ekpochi ya onwe ka esi ekpochi onunu ya obere ihe nwaanyị eweta ekpochi onunu ya ka ditin ghara ime afet ghara imezi ọzọ onwekwu ihe ọzọ ka ọgwụna jee kpochie na onunu unu kpochie onunu ozu anyị abatazi ebe aha gin bikos nke ahụ mechara oteghị aka nke ọ tọrọ nwanne m nwaanyị ọ tọrọ onye ahụkwa ọnwụkwa very soon jee gazi anyị ji wee gwu na onwe ihe anyị eme ka ozu ọzọ ghara ịtọgbọ so kpochie na onunu ka dị ozu bee ebe unu mmụọ ya unu emejuo mmụọ ya ị na-anụ unu ya ejegbo afa unu bụ afa unu amara unu emechie dị onunu jụọ ese na vileji unu onwe ihe ya emeli emesịalịa ya detenu ozu ọzọ onwezi ozu ọzọ ya eme na be unu again onwezi ihe ike ya eme na be unu thank you gozikwa gị thank you ifo ka onye asị wee kwuo okwu ya straight o mere ihere gị ka ị na-emere ihere onwe onye ma gị onwere onye ma gị hey ifu ndị Igbo be anyị a na-akụ na China ifu onye black a na-akụ na China lee ya ifu onye be anyị a na-akụ na China ha ya akụbukwa onye ahụ ha ya akụbukwa onye ahụ biko my brother my sister unu afụgbo ihe na-akwado ime unu na-afụ ihe na-emenụ unu na-afụ ihe na-emenụ kịta biko ịnọrọ mba marụ mmụọ dịbe unu ka mmụọ dịbe unu na-eche gị marụ chi gị ka chi gị na-eche gị ifu ka a na-akụ onye ekpili ndị obili Igbo ifu ka esi akụ onye akụ dịdị ya kịta a ya akụgbu ya hey na China ọ bụrụ na onye anwụbekwana chi ezọọ ya na ka a si eti ihe na ka a si akụ ya ekpiri na-akụ ya ma n'afọ hey chimo biko nekenenu ka esi akụ onye ahụ nekenenu ka esi akụ onye a na China biko nekenenu ka esi akụ onye black a na China big problem dịkwa nsogbu dịkwa na-eke esi eti onye a nekene ka esi eti onye a onwekwa onye pụta anụ bịazụ ya hey nekene ebe eti ya nekene naanị ka eti ya wee na-eti ya na onye black be anyị nọ ebe anyị azọba the boy bikonu
Hey, ihe na-eme o. Abeg, good night. Ka mba ya lụnụ, chiejie nanụ. Thank you na ndị comment nụ, thank you na ndị share nụ, thank you na ndị dị proud to me. Ụmụ nwanyị na ụmụ nwoke dị proud na-akpọ m, dị proud na comment, dị proud na share the video. Ihe dị mma ya adịrị unu. Ngwa, good night. Enwe ike mpụta echi, nwee ike ma ya apụta. Amabeghị na m ọ ya adị na echi.